Ndewo na ụmụnne m, ana m ekene onye ọbụla na-asị nke onye chiri ya zere. Anyị na-eji ohere a na-anabata unu n'oge ndị Igbo na Igbo TV. Oge ndị Igbo bụ oge anyị ji enwe ohere ịkwalite asụsụ na omenala Igbo, were sị na ya wụ asụsụ Igbo anyị na-asị na a na-adịzi ka ọ na-aga ịnwụ anwụ, agaghị anwụ anwụ. Mana anyị na-ekene Chukwu Okike abịa ma onye nyere anyị ohere iji were nwee ike hụ na anyị kwadoro ya wụ asụsụ na omenala Igbo na-aga enwuzi anwụ. Mana anyị na-ekenekwa mmadụ niile n'ebe onye ọbụla na-eme ihe dị iche iche na ọ bụ na efele mba ụwa. Anyị na-ahụzi ndị mmadụ ka ndị mmadụ na-ejisi ike na-asụ onye awụ asụsụ Igbo, wee na-asị onye ọbụla ka unu jide ka unu ji. Okwe bụrụ ya n'ụbọchị nke taata anyị nwere okwu anyị kpụ n'ọnụ. Ya bụ okwu anyị kpụ n'ọnụ wụ okwu dị mkpa, dịsie ike, nke anyị na-asị onye ọbụla na-ege anyị ntị, biko kpọọ ndị ọyị gị, kpọọ ndị ezinụlọ gị, kpọọ mmadụ niile gbasa anya ozi tupu anyị enwee ike bido, ka mmadụ niile nwee ike nụ ihe anyị kpụ n'ọnụ n'ụbọchị nke taata. Anyị zuru ezu wee bara abara, ụmụnne anyị nọkwa ebe a iji wee mee gịnị, ịhụ na ihe niile anyị na-eme n'ụbọchị nke taata gara ọfụma. Anyị na-ekene ụnụ, gụwa onye na-ege ntị, gụwa onye na-ede ihe nke ndị oyibo na-akpọ ịtaịpụ kọmentị, ma ihe ọ bụla ị na-eme iji wee kwado omenala Igbo. Chukwu Okike abịa ma na-ahụ gị, wee na-asị na ihe ọwụ na ị na-eme bụ ihe dị mma, ọ ga-adịrị gị mma. Ọkwa na o nwere nke ọjọọ ị na-eme, a na-asị biko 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 wepụ aka. Onye na-anụ ọnụ ewu nwanne m nwoke Maazị Izuchukwu. Mana ịkpọkwa m Igbo TV nsogbu adịghị, maka ọwụ ihe ọbụla iji ma ihe ike kpọm ihe dị mma. Daalụ, anyị na-ekele gị. Wee bụrụ anyị ga-eme gịnị, anyị ga-agbapụ ya ọsọ iji wee mee gịnị, kpọbata ụmụnne anyị ndị anyị na-anabụghị eso wee n'ọnụ ụbọchị nke taata, wee nwekwe n'ike tie ọnụ na anyanwụ okwu anyị nwere n'ụbọchị nke taata. Wee bụrụ ya na-atụfughị oge na egbughị oge, anyị ga-aga n'ihu kpọpụta nwanne anyị nwoke Chokomilo. Ndewo nwanne anyị nwoke Chokomilo. Igbo TV. Ndewo. Izu nwanne m. Ndewo. Ọ ga-adịrị mma n'Eke, ọ ga-adịrị mma n'Orie, ọ ga-adịrị mma n'Afọ, ọ ga-adịrị mma na Nkwọ. Ya gazieli nwanne m nwoke. Ndewo. Ndị ọma na-ege ntị, ekene m na nwanne unu nwoke wụ Chokomilo Ebenezer Ezeala. Agwakwanụ m onye mba anọ, echikwanụ m UK, mana ebe m n'ugbu owu London nke nọ n'ime UK, ebe a ka m si akpọ. Ndị ọma dị ka onye chili ya zelu, ya dịlụ niile na mma. Daalụ. Ndewo nwanne anyị nwoke Chokomilo. Ihe gbasara Igbo na-adọ nwanne anyị nwoke a mma. Anyị na-ekene gị, jisi ike. Onye nke ọzọ anyị na-agbapụta nwanne anyị nwaanyị Chimaobim. Ndewo. Ndị Igbo ekele m unu. Nwanne anyị nwoke Izuchukwu Igbo TV. Ekele m gị. Nwanne m nwoke Chokomilo. Ana m ekele gị nnọọ nwanne m nnọọ. Ọsọ Chukwu ma obi onye ọbụla. Otu a ka ọ dịkwa. Afa m bụ Chimaobim. Abụ m onye Nkanụ na Enugu steeti. Anọ m obodo UAE. Ndewo nwanne anyị nwaanyị Chimaobim. Anyị na-ekene gị n'ụbọchị nke taata. Anyị ga-agakwa n'ihu. O nwere nwanne anyị ọzọ sonyere anyị, mana ka anyị bụ ụzọ kpọpụta nnukwute agadaga nwoke ndị Igbo ji eme ọnụ. Mgbe ọ nwere anyị na-eme ihe ebe a, ọ na-anọnyere anyị. Daalụ nwanne anyị nwoke Sapi. Igbo bụ Igbo ekene m unu. Ndewo. Igbo bụ Igbo daalụ nọ. Ndụ mmiri ndụ azụ nke onye chere ya zara. Afa m bụ Peter Ude, abụ m onye Nise nke dị na Anambra steeti. Ọ ga-adịla anyị mma na Eke, dịla anyị mma na Oye, dịla anyị mma na Akwụkwọ, dịla anyị mma na Afọ. Ife ọbụla onye na-eme ya gazie. Daalụ na ụmụnne m. Ise. O wee bụrụ ya, a sị na ezuo ka aha eri ute na-eme gịnị, atọtuo ngịga. anyị ejugo ezu bara abara. Kedu ihe ọzọ anyị na-ekwu maka ya? Ịkwalite asụsụ Igbo n'ihe ọ ga-eji eme anyị kpacha anya bụ nkata otu ana Igbo ga-esi dị mma, maka na a sị na a na-esi n'ụlọ mee gịnị dịrọ mma wee mee gịnị wee pụọ ama.
o wee bụrụ ya isiokwu anyị ji n'ụbọchị nke taata wụ etu o si gbasakarị ezinụlọ. O wee bụrụ ya o nwere mkpesa a na-eweta mgbe niile maka anụ a na-enwe ọgba aghara, anụ asị anụkwaghị m. Ọ na-eme n'ụlọ be anyị wụ n'ala Igbo, mana a chọpụtaziri na ọ na-aka njọ mgbe a pụrụ apụ birizie n'obodo ndị ọzọ. E were na-ajụ sị kedu ihe na-akpata nyawụ ihe, kedu ihe na-eme ọ bụrụ na nwaanyị na nwoke na nwunye ya na-ebi ọfụma na obodo anyị, ọ wụzie na emechaziere ha sizie ebe ahụ pụọ gazie ebe ọzọ, ọ dụzie ka o wereziri mmiri nke nwoke na-eme ọṅụṅụ ma nke nwaanyị na-eme ọṅụṅụ, ihe niile agbanwe, a na-enwe katakata. Ihe ndị ahụ ihe a na-ajụ sị ọwụ na ọkpụ isi amaghị akpụ ka ọwụ na agụba adịghị nkọ. A wee sị n'ụbọchị nke taata na anyị ga-edebe ya anya wee mara ihe kpatara nyawụ ihe, wee marakwanụ otu anyị ga-esi were mee gịnị kwa anyawụ onye ukwu wara. Aga m ebido n'ebe nwanne anyị nwoke Chokomilo nọ wee jụọ ya ajụjụ. Nwanne m nwoke Chokomilo, biko kedu ihe ị chere na-akpata anụ agbasa ma ọ bụ nsogbu n'ezinụlọ, ọ kachasị ndị be anyị nọ na ofesi? Kedu ihe iche socha were akpata nyawụ ihe abụọ ma ọ bụ ihe atọ, were nkeji abụọ wee zaa ya ajụjụ. Ndewo. Igbo TV ekene m. Ndewo. Na nkọwa nke m, ife mmụọ ndela because ọ na-alụgo m anya na nya bụ ife kalị n'obodo nke amụwa nọ, maka ịlụte mgbe m bịasị ọfụ ndị nabatara n'ụlọ mgbe m bịa nọọsụ ụmụ okorobịa jụrụ ebe a, mana mgbe akụkọ bịa na-aka akụkọ ajụba m ese sị nna njụ onye nke nabata m si ya nna ka ife medị ọ na ndị a niile nọzi ọ na fa nwụrụ nwaanyị ka ọ na baba amaghị isi akpụ ka ọ na-abụga adịghị nkụ. Ọ sị m Chokomilo na ajụ njụkwa dịkwa mma na ndị afọ ụlọ ya na fancha anụsịa na nwaanyị. Akpọlụ m afọ ofu onye si na onye nke a nna n'anya na-agbaghalị ka ọ chọtara m ife mma na-alụgodo na ọ nọ na nwaanyị o ji ụmụazị ịtọ, ụmụ nwoke na-abụ na ofu nwaanyị. Ọ ji ebe anyị jee n'ụlọ nwata nwaanyị a kpọlụ ya bịa mba ofesi. Njụọ kedu ife mekwanụ ka ọ ji ebe anyị jee n'ụta nwaanyị kpọlụ ya bịa mba ofesi, anọ ife dị ka afọ ịbụọ afọ ịtọ ruo weta aka afọ ise nke nwaanyị agbafelụ, nke nwoke ebido ụwa n'isi. Ọ bụrụ na nke nwoke bidoro ụwa n'isi na ọ na-emesị ụlọ nke nwoke egotego ụlọ n'obodo a bifo nụta nke nwaanyị. Nke nwaanyị ọ nụtazi ịmụ oli ụmụ abịazie ka ọ bịa ọghọta ife a na-akọ n'obodo. Ịma ife na-eme ndị be anyị bụ enwe ụmụ nwaanyị wụfa abịa faa ya ekwe ka ife na-eme n'obodo bụrụ ọgbata uhie dịla ya na difa, mana enwe ndị nke wụfa abịa fa atọgbọ ntị na ana maka asị na-akụ aka ege ntị. So akụkwa na ala aka afa gee ntị akụfasị ha nne ebe a nọ ọkụ nwa ebe ọkwagwu nwa ebe a nọ di anya onyego gị akwụkwọ ọsị yes, akwụkwọ ga-ezugo ezu ọsị yes. Ọsị ka ezi ife a na-ekwu otu ọ nọ na ịmụgoli ụmụ ịbụọ mụọ ịtọ ịfụ nna m ana mbọsị ọ bụla esi ajewalụ ịfụrụ ụlọ ị nọ n'ime na ọwọkwa na nke gị inidi ọzọ ịlụ ọrụ ọbụla n'obodo a nwazife ya alụ n'ọnwa gwụ ego gọọmenti ndị isi obodo ga-enye ụmụ gị sọsọ ego a ga-enyegodo ụmụazị a abịazịa tinye ya na nke a ga-enye gị nwa. Ịma na enwere ife iji nwoke eme. Ụfọdụ abụrụkwanụ na ụmụ nwoke na-eji aka fa akpata ife ma eji achụpụfa n'ụlọ. Enwe onye ya eje n'ute ezigbo nwaanyị mana enwe ife ya emegide nwata nwaanyị a
obido gebe ntị n'ilo mgbe ọ bịa gebe ntị akọọla efe na-eme ọma na onye nwa na-anụ nwoke n'obodo a na ọ bụrụ nwoke na-anụ ya obido mepere ibe mana ọ naghị adịrị ha izi because mgbe ị chụpụrụ nwoke n'ụlọ mgbe ahụ ka ị ya ama na ebe a na-eme adịrị izi n'obodo a so fuo ife mma na-eso atọ ọnụ isi fa ma fa bịa ebe a bụ otu obodo a si debe ọnọdụ fa n'ife gbasara nwoke na nwaanyị nwaanyị bụ onye isi ezinụlọ n'obodo a ndewo mana ife mee ụmụ nwaanyị baa ndị nke na-amara ife ọfa bịa okwu ahụ ekwuru bịa ọba afọ isi and ọba ha anaghị isi enweze ife ọzọ mmadụ na-ekweta ya na olez ma femere ebe adị ha daalụ gbam ndewo ikwutechara ya akụ aka ege ntị nwanne anyị Sapi tinye okwu ọnụ Igbo bụ ekene m ụnụ ndewo okwu anyị na-ekwuta bụ ife na-akpata nkewa na mgbasa na ezinụlọ ọkachasị n'ebe ndị bi n'obodo oyibo nọ gbam ịma ife chọkọmili okwu nye practical experience ife na-eme n'ogige ebe ya nwa nọ otu ihe a na-emekwa na anyị nwa nọ na North America ịghọtago like iwu obodo bịa mee ọ dịka nwaanyị ọka nwee ikike enwee esemokwu dị n'etiti di na nwunye enwe ka ndị uwe ojii si wee bịa be gị ekpele enu ekpele na ọ bụgodu na ọgụnwa bụ onye nwere nsogbu ọgụnwa ga-agha ebo ife niile n'isi o wee bụrụ ya ife mụnwa na-ekwu na-akpataba karịa ife a na-abụkwanụ ọzụzụ onye nwere na mbido nke a bụgodu nke izizi ọzụzụ onye nwere na mbido nwaanyị nwere na mbido ka nke nwoke nwere na mbido both side excuse me both side a ga-afụ ụfọdụ nwaanyị because abịa na-eme a na-ama ụmụ nwaanyị ikpe n'ife niile because ụfọdụ n'ime anyị na-asị iko ị na-asị na onye a mere gị na onye a mere ị nọgokwa na onwe gị jụọ kedu ife i mere onye ahụ ka o wee raa ịra nwa mmụọ egbune nwa mmadụ nwa mmadụ egbune nwa mmụọ ụfọdụ oge na-abụ ọzụzụ ebe nwaanyị anọ ị ga-afụ nwaanyị asị n'ezinụlọ nne na nna fa na-akwa onwefe eyi ọ bịazie ọ dịlị ya normal like ọfụzie nwoke ya na ya bi ọbịa na-afụ ya difficult nyenwa na-afụ na ife nne ya na-eme nne ya dị njọ so nyenwa ebilivuzie nọ mebi nọ otu ọ ga-adịkwa ịghọtago mụ na di m kwuo okwu ngwe okwu ka o si sọ m imago because nọ ife ọ na-afụ ụfọdụ oge the same thing ebe ụmụ nwoke nọ ị ga-afụ nwoke nne ya na-eti nne ya ife ọnụ nwaanyị nụbata nwaanyị n'ụlọ wele nwunye mebe practical iji onye ma ọ na-eji ịkụ ọkpọ ọ nara eji ịkụ ọkpọ mana ọ bịazi were onye ọdụbe n'ụlọ mebe practical ọ bụ nọ ife ọzụzụ nke a bụ nke mbụ ebe o si gbatara nke nwoke gbatakwa nke nwaanyị then nke ịbụọ bụ ife oyibo na-akpọ bad influence ị ga-afụ ịma ka dị gị ra dị gị gwa gị otu ọra wee nụba gị ịbatazịa iwelu maka ife na-emebe onye ọzọ ịbịa were na-atụ dị gị n'iru ịbịa na-eke onye asị eme nke na-eke onye asị eme nke ị na-asụ ya n'iru nwoke na-agba mbọ ụzọ niile otu ọra na ka ọ dịchọ na o dobere ezinụlọ ya ọfụma na-enyelu ndị ọzọ aka ifuge mana iwezi elu ife oyibo kpọrọ bad influence ka kedu igbo mmeji wee su bad influence mmekọrịta ọjọọ nke ndị oyi ihe ahụ o nwere otu nwanne anyị nwoke Chukwumilo si tụsị ya ka ọ sị na akụ aka ege ntị ọ mmadụ kọrọ aka ya na-eji ge ntị ewee gebe ntị yọdago so mmekọrịta ọjọọ ndị oyi
abịazie onye agwabazia gị rules and regulation otu nne na nna ya si eme ma otu nna ya si eme ma ya achịkọ na nwa nwefe ọnụ enwego many issues abịa akpọ gị isi a na-akọlụ gị na-asị ọ ife a na-ese ịbịazi na-atụ onwe gị mbọ ọ bụ nọọ ife mmadụ na-aba kwesịrị ịghọta onwe fa iwelu ugwu enye onye ugwu iwelu ugwu dị ala onye enyi asị nwaanyị iwelu ugwu dị ala dị gị nye ewere because of abc enwe bad mixed up abc na background gị na ntọala gị then iwezili transfer ya to ebe ibi onye ka a ga-abụ address ya then the solution because ijụlụ anyị si kedu ihe kpatara anyị kwuchazi ya ka ga-aba na otu a ga-esi were mee ya tupu ya gaa ebe ahụ nwanne anyị nwaanyị Chimaobi m tie ya ọnụ. Ndewo. Ndị Igbo ekene m unu. Ndewo. Ụmụ nwanne m unu kwere ọfụma. Ihe mụnwa nwere itinye na ihe gbasara anụ agbasa ndị be anyị ọkachasị ndị bi n'ala bekee. Nke mbụ bụ na alụmdi na nwunye kwesịrị ibido iji ịfụnanya wee bido. O kwesịrị iji ịfụnanya wee bido. Nke nwoke ga-ene anya ọfụma tupu o jewe ịnụ. Ọ ga-ene anya ọfụma. Obi m ọ nabatara onye a ka o nwere ihe ọzọ m fụrụ iche n'ebe ọ nọ. Ọ maka na ndị be ha na-agụta akwụkwọ ka ọ bụ maka na ndị be ha si na agbụrụ na-enwewe ego ma ọ bụ ihe ndị ọzọ socha na ya. Ị ga-ene anya ọfụma nụta onye obi gị chọrọ, maka na ịnụta onye obi gị chọrọ, onye fụrụ gị n'anya ịfụkwa ya n'anya. Ọ na-aka mma okwu ikwuru na aka aba okwu unu na-abụọ na-agwa onwe unu na aka aba n'isi karịa na anọ m na onye a nọ ala bekee, achọrọ m ịlụ onye ala bekee jegute onye anwa ma ọ dị mma ma ọ dị njọ ka m pụgodo apụ ma ọ dị mma ma ọ dị njọ. Mgbe iji wee kpọrọ onye anwa wee batazie, onye ahụ batazie obodo, ọ fụzi ihe na-eme n'obodo, fụ na ike ka na nwaanyị n'obodo, o wee gbawazie agwa otu sọrọ ya. Mana onye ọbụla afọ gị n'anya ma mee ihe ga-emegide gị. Onye ọzọ gwagodi ya na ụlọ akịta na ịrụrụ ụlọ ma ọ na ị nwere akụ na ụba na mba ofesi a na gị na nwoke a gbasaa nọ gị nwa nwe ya, ọ ga-amarịrị na nwoke a ka dị ya mkpa karịa ụlọ. Ọ ga-ama na nwoke a ka dị ya mkpa karịa ụlọ maka na ịfụnanya ga-eme gị ịma nnọnwu ma ọ bụ na onye anwa nọrọ. Mgbe ụfọdụ o jee ọrụ, ị ga na-ene anya ma ọ ga-eji bata maka ịchọrọ ya na ndụ gị. Onye ọbụla ịfụnanya ihe a na-amasị gị, ị na-achọ ka gị na ya nọrọ mgbe ọbụla. Ịma mmenwu ihe anwa maka ịma na ịma nnọnwu ma ọ bụrụ na anya nwa nọrọ. Okwu sebe gị na ya na ọ ga-enye gị nwa nsogbu. Ọzọ bụrụ ụmụ nwoke anyị na saịdị nke ha ịkpọgote nwaanyị ala bekee nụọ nwaanyị kpọgote ala bekee, gbaa mbọ ka ịchọ ka o nwere ihe ọ na-eme. Maka mgbe mmadụ nọ nkịtị, ajọ echiche ga na-abịa ya n'isi. Anyị ga-erute maka ihe awụ usoro ihe a ga-eji were mee ọkwụsị. Anyị ga-anọrọgodo n'ebe nke ihe na-akpata ya. Nwanne anyị nwoke Chukwumiri nwere ihe ọ chọrọ ikwu. Igbo mma mmadụ. Ndewo. Ebe nchi ikwu bụ ebe nwanne anyị nwoke bụ Sapi ikwu. Ebe ọ si na ezinụlọ nke nwoke ma nke nwaanyị si na ya pụta. Mmụọ bụ Chukwumiri ekwerọ m na nke a. Ife nji sị gị na ekwetọrọ m na nke a bụ ejighị ụla atụnyere ọnwụ. Onye nna ya nna na eze ada eje ọkụ mmụọ. Ama m na ụmụazị nọ na be anyị
enwero nke ya like ka ọ nụọ di taa echi niile ka o si na be di ya pụọ ma ọ nụọ di taa echi niile asụ na ọ da anụzi. Enwere onye na-eto eto bụ n'obi na ọ ya na onye n'obodo oyibo. Ọ na mgbe ụfọdụ m na-ekwu okwu ewelu m onwe m na-ama atụ bifo mbebe obodo oyibo moto ka m lodu n'ọpa iwe ka eso m na ndị a na-abụ ịnọ n'elu ọkada amaburu gị tụọ gị na bọs ịba moto by force ị na-amagodo m ụla na-abụ m asụ mma eme sure na m bụkwa ebe ị na-abụ m asụ ana mma agadokwa gị dọrọ gị dokpo gị n'ime moto a convince gị ịgba tiketi jebe ugwu Hausa. Mana ka m na-arụ agbụrụ a aṅụrọ m siga aṅụghọ m anwụrụ even alcohol nkịtị adị m aṅụ alcohol. Mana inwe ike ịfụ m ebe m na-apụ ala ebe mmadụ chọrọ m okwu m na onye na-anọ ọgụ inwe ike file na m na-aṅụ anwụrụ ma na even na m na-eri ngwongwo. So ihe mbelieve wụ na environment ị nọ anyị emebighị unless me chọọ ka environment mebie gị. Nwata nwaanyị nne ya na nna ya na-enwe nsogbu n'ọnụ o jezie be di ya eziokwu na efe na-eme na be anyị ewelekwa art ya fim eruzie echi ọchọ ka o jee ebe di ya ka anyị na di ya na-akọ ọnụ mgbe ọbụla ife na-ebute ya hịa awụ nke pịa ha na nke si ha na itiri ịma baya bụ itiri nke si itiri baya na afọ azụ eburu onye ahụ azụ eburu gị daa na Heathrow Airport ịpụta ọ pụta ọ na-ele anya ị na-ele anya ebe ọbụla na-enwu ka n'igwe ị na-anya ya afụ dọst ị na-anya ya afụ ebe adọmpụrụ bin ị na-anya ịfụ ị na-ene anya onye ọbụla na-enwusi gbaa isi onye ọbụla akọili ị na-agwa m na nwata nwaanyị anwa ọ bata n'ụlọ nwoke nwunye na nwoke ebili n'ụlọ nwoke ahụ ịbịa iche na ya agwụ okwu otu isi agwụ okwu mgbe ọ nọ n'ụlọ ọsị ya bụgo nnọọ veji Mary ka ọwụ ofu ụbọchị onye ebi na-esi gị nwoke m welekene nwayọọ ọna ịmara nọ nkịtị ka a na-agba isensi. Obodo a gọọmenti na-akwado ya ọ bụrụ iwu nna abụghị ebi n'ụlọ nsị nwoke na nwaanyị. Obodo a kwadoro na ị na-anya fụ na ọ da adaba onye ọbụla ejewa so onye bụ ife ụmụ nwaanyị be anyị bata fana ndị ha cheki ego onefa ga na-enweta ma ọnwa gwụ echi ka ọ bụ na fa amụtago ofu onye ụmụazụ ebu anyị tọ ịnọ ọpịka ego niile a nna kezi nwoke a na-ebe ọ ya ka some of them na-prefer fa chụpụ nke nwoke ejize duru obere nwa chọrọ nwata nwoke. Enwe enyi m nwoke mebi ọ nọ na-ege efe anyị na-ekwu na onye nke ya chụpụrụ ya je kpọrọ nwa jee nwa nwoke kpọbata n'ụlọ onye nke a na-efichi ya Peter Anụmabịa nya nwatakịrị nwoke agalụbata na biya ụmụ ya mepere ya ụzọ ọbata fụ mme ya ka mme ya nọ n'elu akwa na wit nwoke ọzọ. So nya bụ ife bụ amụrụ m ka esi tinye ya ọnụ onye sogoro ya bụrụ ezigbo mmadụ bụ ezigbo mmadụ ma nne gị na nna gị na ezigbo nwa bụ ezigbo nwa ma nne gị ma nna gị na-anụ ọgụ ma nne gị na nna gị ada anụ ọgụ. Nwata nwaanyị ọbụla bịara obodo a mana ọ maka di ya mmerụ di ya appreciate ma ọ bụrụ ndị oyibo obiọma kpalụ na di ha kpọbatara ha hịa ka ha fụ ife malụ n'ụwa amaka ya ama na enwere ife nwe ike ime n'ụwa. Otu a nwunye m nọ n'ebe a ka m mitiri nwaanyị m mana ejesi m baa ya bata ịma ihe nwunye m si m ọsị m papa nnọọ msị ọsị gịnị ọsị m thanks for coming back for us. Ama m ịghọta ihe m na-agwa gị because ọnwa ite ahụ like izu oke isi ya m nọ n'ụlọ like 6 weeks n'ọnụ Igbo m nọ n'ụlọ ọma na Calabar obodo nnukwu obodo o mechara bata ọ na-asị m nna ke ka ndị a ụmụ ya na-achụpụ dị falụ nọ si emede na mmakwa na ụmụazị m na-aba enye ya ji na aja na nke m na-anọrọ ejesi m bata osi m papa nnọọ ndị ga-ekwe ụdị nnọọ nka ọmakọ m si m na m nnọọ for coming back for us. So ọ hagoro m n'ọnụ ka onye ọzọ tikwa ọnụ n'okwu ka anyị na-agakwa
Sapi chọrọ ihe ọ chọrọ iwu. Sapi nwanne m gaa n'ihu. Ife Chokomilo na-ekwu kwụ ọtọ. Achọrọ m ka ọ ghọtabe point nyere na mbụ ba isi n'ọzụzụ na ebe onye si ma ezinụlọ onye si wee pụta iji onwe gị maatụ by saying na ilu na agboro park mana omume a na-eme n'ime ebe ahụ influence ọgụ ihe ahụ onwe gị irila arụ ụka ife ikwu kịta onwe oge anyị nọ Lagos ofe oyi nwoke ọnwụgo ya na mmụọ ibie onwere ụfụ niile anya ghara aba na Lagos ebe a na-achụ ego. Ofu onye n'ime anyị kịta bụ nnukwu pastọ, ọ na-eme ọfụma, mụ na ya dị na mma very well, mana onye nke na-anwụgo. Onye nke na-ekwu na ọ na-ese efe osise, enwe ebe a na-akpọ Chita na Lagos. Onwere onye, ọ bụrụ na ị nọ na Lagos ịnọgo na Surulere, ọ bụrụ na ị mara ebe a na-akpọ Chita, ị mara na ị nara aba na Lungu. Ebi m Lagos 15 years. So ọ bụrụ na ị mara Chita, ị mara ebe a na-akpọ Lungu ebe ma afịfịa ma ụdị ọbụla nwere ụdị fe nwere. Mana onye nwoke a ọbịa ụdị mmadụ ya ọ makwa na ịdị ya ese, maybe because otu isi eme omume nke gị. Ọbịa weli osi na guy sechele n'ife a na guy wee na egbe ọbụla ị na-eme na ị na-eje ụka nka. Mana the very first day ị ga-eweli ese nyama ga-abụ the first person ga-eje gwa the whole other friends, oh nna onye nke mgbe ọbụla ọ na-art nna ịghọtago now. Ọ ma na m adịghị ese ife osise mana ọ bịa ọ na-epresent m nna ga esechala, that is person and decide ya ihe abụrụ my line unu ya ese sebena manti ihe abụ ọzụzụ nsigodu na be m wee pụta. Ọzụzụ m na-ekwu maka ya bugodu n'ụdị nke a. Nna m bụ chairman ADU, onye a na-akpọ Awka Development Union n'ebe anyị bibu before for almost 12 years. Enwere 4 years tenure. He was there for almost 12 years for 3 different tenures. Ndị nọ under that ADU, Awka Development Union, ndị ọbụla si na Nise, Awka Main Town, Nimbo, Mbaukwu, all these people nọ under Awka environment, nọ under that umbrella. My father was their chairman. Enwere one particular man, mkpafọ obodo ya. Papa onye nke ahụ na-anụ nwaanyị na-abụ mgbe ọbụla ọbịa ọ na-eti nwunye efe, otiche nwunye efe. My father being the leader of their association, nwaanyị nwere ike ọbịa ọ na-complain na ị na-ajụ finance nwere finance, nwoke nwere ike oje emeche business ebe ọ na-eme business before nata n'ụlọ ọnwụ mmanya nwụcha mmanya nata ya bịa otie nwunye efe. My father sị ya kedu ife na-etili nwunye efe? My father gwa my father nna m tili nwunye efe, so ntie nwunye m efe ọ bụrụ alụ. Ifugo version nke so n'obodo anyị nọ dịka Chokomilo na-ekwu, yes, influence whereby ijele asị gị oke gị na onye agbasa onwe ya jikọ gị na anọ ọgụ nwanwe. Mana at the same time enwekwa ndị si na ezigbo ezinụlọ wee pụta mmalụ dat na ọnụnụ dị na nwunye a na-anụ abụrụ ka anụ ọgbasa, mmalụ dat na onye na-akpali gị alụ si gị oke nna nwoke ahụ ya ga-eru ka m nwekọla akụ na ụba. Ọ ma na ya nwere ezinụlọ nwee ụmụ ọ ga-azụ ma na presence gị as nna nwee a lot to do n'ebe ụmụaka nọ. Ọma mmie onwe one video one man mere na US the other day ga viral. Onye a bụ ọ dị ka onye maybe ndị Akwa Ibom ma Calabar ma onye Igbo anyị ka ọ sụrụ oyibo na ya. Ọ na-asị na ụfọdụ ndị nwunye anyị na-anụ, ụfọdụ ụmụ nwaanyị anyị nọ n'obodo oyibo side fa onye bịa ịma na abịa je mee nursing because nursing na-enye n'ego, that is the only thing. Ọ na-akọwata that na ndị India nọ na US ma ndị Asia nọ na US fabia ụfọdụ n'ime nọ into IT na-enye ego more than nursing and whatever you call it. Na ị ga-afụnye na nwunye nwaanyị nwere ike na-earn almost $200,000 a year, then nwoke nwere ike na-earn almost $200,000 or $150,000 a year. Mana onye Igbo anyị a ifu that na ọ na-earn maybe $80,000 a year or even $50,000 a year, ọ bago n'isi na nna ana m earn onye dị otu a ngwa mụ na ya bụzi the same ọ bụ agha n'isi. Ọ wee na-akọta na ndị India ahụ in their own
high-earning status na IT company. Ụfọdụ n'ime ha na-arụ with Twitter, ụfọdụ n'ime ha na-arụ with Facebook, ụfọdụ n'ime ha na-arụ different IT company, making huge amount of money. Ọbịa nye na di ihe na-afụ ya ka ọ kpọọ di eyi di ejebe ọlụ bulu ofu moto jebe ọlụ nye nwa gbasa ọlụ nke ochele die n'ụlọ ọlụ nke di ebiakwa obulie fanawakwa n'ụlọ ebe ahụ fabi ifugo now. So ụfọdụ oge like I always hammer it on anybody si ezigbo ezinụlọ wee jebe ije elu ebe ije gọọmenti nye gị freedom to be in charge of things. Nah, I'm the woman, I have right to this, I have right to this. Government nye if I won't do we punu no ga na aga to the end that they we go do onye na edufe gị ị ga-asị mba ọbọkwa n'otu aka esi eme ọbọkwa n'otu aka nne na nna m si wee eme. Like you are saying Chokomilo onye nwoke na ọfa m anwụlụ ka nsa anwụlụ nsị a na m adịghị ese anwụlụ ihe esesebe ọnọzi ndụ kịta ya na mmụọ ibie. So ebe mmadụ si so enye aka n'omume mmadụ na-eme ka napụgodi otu aka ndị ọzọ tinye ọnụ na ya. Ndewo nwanne anyị Sapi. Tupu nwanne anyị Chimaobi aga n'ihu, ihe nghọtara n'ihe nwanne anyị Chimaobi nwanne anyị Sapi na-akọwawo na dịka a na-anọ n'ezinụlọ o nwere ụmụnne anyị maọbụ nwoke maọbụ nke nwaanyị na-anụrụ nne ha na nna ha okwu ga-eme ọ bụrụ na ha nwee ihe a chọrọ ihe dị agha ha chọrọ ime na-adịrọ mma ga-eme ọwụ na ha mana mee ihe a ọwụ na nne m nụ ihe a obi agaghị adụtakwana ya mma, mee ihe a nna m nụ ihe a obi agaghị adụkwana ya mma, nne ihe a nwanne m nwoke nụ ya ọwụghị otu a ka anyị si eme n'ezinụlọ anyị ọ ga-awụ iwetere m ajọ ihe. Eche m na ya wee ebe ị na-arụje aka nwanne anyị Sapi, mana ka anyị gaa n'ihu ka nwanne anyị Chimaobi tinye ya okwu ọnụ. Ndị Igbo ekene m unu. Ndewo. Okwu m ka gbadoro ụkwụ na iji ịfụnanya tọọ ntọ n'ala ezinụlọ. Mana tupu ị gaa n'ihu o nwere achọbụla m ịjụ ajụjụ oge gara aga mana aga m ajụ ya ugbu a. Kedu ihe wee ịhụnanya? Igbo TV nke a bụzikwa izi ya n'oyibo maka Maazị Kami ọzọ mma ekwu na Maazị Kami oke ọzọ mma esikwu ya n'Igbo. Ịhụnanya bụkwa ihe dị omimi, ọ na-esikwa n'obi. Ọ na-esikwa n'obi, ọ bụ ihe dị omimi. Maazị Kami ka m mesikwa ya n'Igbo. Ụzọ ahịa ị chọrọ ịzachazi m ga-abata ebe ahụ. Na nwoke ọbụla chọwara maka nwoke ihe nji ekwukarị nwoke bụ na nwoke na-achọ nwaanyị ọ ya anụ. Nwoke ọbụla n'omenala Igbo nwoke ọbụla dị nkwado na ọ chọghị ije nụ nwaanyị ma ọ nọ na be anyị o ma ọ nọ n'ala bekee nya maka oge ugbu a mmadụ nwere ike chọtara gị onye ị ga-anụ. O so n'isiokwu anyị kwuchegoro n'oge gara aga ma ọ dị mma gị na onye anwa iyi anyị gị dị anọtugo before ịnụwa onye anwa ị ga-ama onye anwa ọfụma ị mara ka omume onye ị chọrọ ịnụ si wee dị. Ị ma ọ ga-anagidenwu gị ma gị nwe ga-anagidenwu nyanwa maka na ezinụlọ ọbụla eji ntọ na ala afụka m onye a n'anya. Ịchụpụ nwoke anụ na aga m anọnwu so m ọ bụgodu na mmadụ bịa nyewe ajọ ndụmọdụ a because ịma nọ ọ bụrụ gị nwa ga-eji onwe gị chewe ihe ọ mmadụ ga-agwa gị makwa na ịchụpụ nwoke anụ na gị nwa nwe ụna mmadụ ga-agwa ya na ọ gwazie ya o wee chewezie echiche dị na ya n'ọkwa n'eziokwu. Mana tupu onye ahụ ọ bụghị ịnapụ okwu n'ọnụ tupu mmadụ echewe ịchụpụ onye ahụ ọ ga-enwere ụnọdụ ọ ga-enwenu ihe nsogbu dapụtara tupu atụbatara ya walụ maka echeghị m na iwu na ihe niile na-agacha ka ihe si gaa maka asị na ọwụ oke nọ n'ụlọ gwara oke nọ na mpụga n'ihe na oke dị na ngịga na azụ nọ na ngịga. Ihe ịma na ezinụlọ o nwere ka ezinụlọ tọgide ụtọ ruo n'isi. O nwere ka ezinụlọ tọgide ụtọ ruo n'isi ọ ga-enwerịrị mgbe ihe ndapụta ga-adapụtakwa. Ọ mgbe ihe ndapụta kụndịrị ha ji eme
and no oge ihe ndapụta ka ị ga-esi wee marụ ma onye afụrụ m n'anya ka ọ na onye afụrụ m n'anya maka ị ga-anagidenwu ihe onye ifo n'anya ị ga-enwenwuri ya ndidi. Onwe ihe ụfọdụ ọ ga na-eme ona ị na-enwe ndidi isi mba na mama nnọnwụ ma ọ bụ na onye a nọrọ m nso. Imanje echiche ga-ama bụ mgbe ọbụla na ego na akụ na ego ị ga-ama na onye anwa dị gị mkpa karịa ego anwa. Maka ihe m nwa kwenye bụ na o nwere nwaanyị na-ama nnọnwụ without di ya, like ihe nwanne anyị nwoke Chokomiri okwu na nwunye ya si ya nnọọ ya thank you for ịnachite. Nwaanyị ahụ amaghị ihe ọ ga-agabiga ma ọ bụrụ na di ya mechara ọ natarọ, even though na ọ makwa na ego a na-akwụ ụmụ ya ga-ezuru ya, mana o nwee ihe dị na ya, o nwee ihe nzuzo dị na ya. Nwaanyị nọsọ ya nwa n'ụlọ, o nwere ihe nzuzo eweniwe n'ọkọlụ na-abata, o nwere ihe nzuzo dị na ya. Ọ bụrụ na Chokomilo ma Chukwuekwe na o jecha ọ batarọ, nwaanyị akara ite ezigbo afụfụ maka obi ya dị na that marriage. Ndewo onye ka nje ekwu na okwu m ka gbadoro ụkwụ n'ihe ịhụnanya anwa. Onye hụrụ n'anya eziokwu ịma mmenwu ihe. Ndewo nwanne anyị nwoke Chokomiri, ama m na okwu nọgụ n'ọnụ, mana tupu ị gaa ebe ahụ ọ ga-amagbu onwe maka nwaanyị ọma bụ nwunye gị bịa wụrụkwa nwanne anyị nwaanyị ya hụrụ gị n'anya. O nwenaghị ihe ị na-eme mere o ji hụ n'anya wanya. Ọ bụrụ na ọ na-eme ọnọkata o nweghị ihe ọ bụla imeri ịkụ ya duka gburum ịpụọ ihe ha anọta. O nwere agwa ị ga na-akpa ga-emeruo ịpụọ ọsị ekele dịrị Chineke na nwoke nwe apụrụ apụ. Ihe nwoke nwere ike ime nwere ike ibute nwaanyị nwere ike na kwuo okwu nwunye gaa n'ihu ikwuchazie iwe kwuzie ya anyị chọrọ ikwu. Ụmụnne m ekene m unu. Ịma na di na nwunye a na-anụ ịma na Igbo na-ekwusi okoro eto eto were ọgọdọ, ikuku bịa o buru okoro ahụ buru ọgọdọ ya. Ndị ịma na di na nwunye a na-anụ nwoke na-etolu etolu tupu okwu okwu ịnụ nwaanyị. So ọ bụrụ na itoru ha etolu ihe ama ebe a na-akọ ada anụ nwaanyị na enyi m nwoke anụkwana mba akọ na uche gị ga-agwa gị nna na orukwana na ọ bụrụ na ime na onye ame etu a nọ na ịbata n'ụlọ m na bata n'ezinụlọ m a na dịka m si gwa unu before ndị ụmụnna anyị ndị na-enene anyị na-enene anyị. Ịbịa n'ụlọ m ebe a m nọ n'ụlọ m na nwaanyị m ọ na-alụ ọrụ alụso ọrụ ike, ọ na-alụ nke ndị a na-enete ndị n'ụlọ ọgwụ ka m tinye otu anwa. Mgbe m matara ya ọ ka na-eje akwụkwọ, mana enwere ife nzolu ezo gbasara onwe m. Eme m ka ọ mara onye mbụ ma a na-ada atakwa ntị m ata. Abịrọ mmebele na mbụ onye ụka mana mbụ gentleman. Ebulu m onwe m gosi ọfụma ndị befe abịa nene m egosi mfa afụ nne ya nọdụ ana nwata nwoke ya na-achụ ya chụọ nwatakịrị nwoke a na-abịakwa ya pịa ya stọdụ agba m ya takọrọ ọma m isi enwere m obi chest isi ya gbaa ya shọt. Ọ sị na nwatakịrị ya na ya achụgide gị achụgide ọkwara apụ. Ofu enyi ya nwaanyị akpọ esi ya nwatakịrị na-achụ nyekene ya efe nyekene ya ohere ka ị makọ na onye ọ bụ. Nwunye m nke izi ọ bịago n'ụlọ m mgbe ọ bịagodo n'anya mmepegodo ha na nke ndị oyibo na-akpọ friji. Ọ bata n'ụlọ m mepee ya enwere ụdị nri ọ na-afụrọ na ya. Nke ahụ o welugoro nke a mak ya m good na ya amago na ya nụọ m na ọ na-esi ana m esi
mana ịma ife na-ese akọsụ nsogbu niile n'obodo efu anọ ụmụ nwoke banyị mmanụ n'obodo a na-ada echenji ụmụ ha pampas which is wrong. enwe ụmụ nwoke mmanụ n'obodo a na fada echenji ụmụazị nwa ha nyụọ nsị na fechie mgbe kpọọ nwunye m ebe ọ bụla na ya bịa eje nche ha pampas mana obodo oyibo ọlụ kele onwe ya eke obodo oyibo di na nwunye obodo oyibo adọrọ ka di na nwunye be anyị bụ abịa sị na nwaanyị ga-anwụ n'enu ya nwaanyị atagide afọ nwụọ nọ aka nri kwa aka ekpe ekwe aka nri oge ụfọdụ ana m anọ mmetata ụlọ nwaanyị m ga na-alara ụlọ nna anya na ụmụazị ajị nwa gbada na baa na kichin efele ficha ụlọ niile ụlọ m na-eficha ọrụ ụlọ m ọ ya na-akpọrọ m ụmụazị m jee wụọ ha arụ yiwefe akwa teefe ude ụmụazị m na-eyiwe akwa etewe ude ọrụ ụmụ m Confirm. enwe ebe nna ofu ụbọchị nwanne m nwoke ọ na-anụ nwaanyị nwunye ya onye Ebonyi steeti onye ọkpọsị anyị nọ na pati a na-aka ọkọ mụ adịghịrị ha azụ a na-akpa nkata ya na ụmụ nwaanyị ibi ya akọgide akọ ndị na-achụpụ di ha ịma ife ọsị ha a na-ekwu ọ na-achọ ọcha sị ya Ngozi nna gị na-asọkwanụ gị ọsị nke a gbasakwa unu chụ na-achụpụ di unu chụpụ di unu akpọbatara m ya ka anyị ncha nọdụ mgbe ọ bụla unu megide isi di ya mma unu abịakwa kpọrọ ya mana ha fụrụ ebe a ya nọ enwe ihe nwe ike imegide ya achụpụ di ya kama anya bụ ihe esighị ike ha onye ọbụla aga separate ha yes ya ka onye ludo ofu izu ụka 1 week maka na ya mana ya chụpụ di ya na unu niile n'ebe a ga-anarị ya di ya enweghị ihe di ya eme n'ụwa ya pụfọsa nke anụ n'obodo oyibo a ya achụpụ ya as long as na ọ na-apụ ọ pụọ ọ jee kpata ego nweta ihe anyị ga-eri taa mgbe m nwere ọrụ elu eje m lụọ bata na ifuru ụmụazị anyị mụrụ mụ na ya ga-azụgide ya fụ isi ya ọ bụrụ na m na ya ga-efe na-ekwu anụrụ m ebe ndụ ekwe m n'isi nwatakịrị nwaanyị ma ife ọ na-eme Confirm. gosi ọ bụrụ ọfa niile ma ifefa na-eme so ọzọ abụrụ n'ife nwanne ya nwaanyị bụ Chimaobi kwu ọ sị lọv onye bụ lọv na kọsụ nsogbu ifu lọv ikwuru okwu ya na ọlọv ikwuru okwu ya na mee ụmụ nwoke eji achụpụfa n'ụlọ bikos lọv anwa na echi niile ife ọsawa lọv asawazi ya nwata nwaanyị amazụ na onye akwa di ya nke na-ekwu m na laikịrị ọ bụ enwero nwata nwaanyị ọbụla nọ na be anyị nke nwoke nwanne nwaanyị abịakwa nwanne nwaanyị Chioma ndewo nwanne nwaanyị Chioma ị na-anụ ihe a na-ekwu ndewo ọ na-anụ ihe a na-ekwu ihe a ka na-enyekwa nsogbu ịhụnanya ka na-enye nsogbu gaa n'ihu Choko enwere nwata nwaanyị ọbụla nọ n'ebe anyị nwoke n'obodo oyibo ka ịma ekwu obodo oyibo enwere obodo oyibo nwe obodo a na-eje ahọzụ ndị bụ obodo oyibo otu anyị nwa nọ England now ndị nọ Amerịka ndị nọ Canada ndị nọ some part of Europe ịma n'obodo ya like ịnọdụ ịma na ihe enwe mmasị ịkpọta ndị be gị nọrọ ebe azụ ụmụ gị ma ndị ọzọ maka onwe ndị na-ege anyị ntị gasị nọ ebe ndị ọzọ gasị na abalị n'ebe ha bi ụmụnna onye ọbụla ghọta ihe ọ na-ekwu niile so ịma nwanne ị kwesịrị ịma na otu ihe si dịzi ugbu a igwugodo egwuregwu ụmụ niile na-eweta ya ka egwuregwu ọ mere njiri gaa n'ihu kọwatụ ya ụfọdụ gaa n'ihu nwanne anyị eziokwu Igbo ndị ọma na-ege ntị gbaalụ na nwanne na nwoke Chokomilo ịma anaghị amacha ihe ụwa amacha onye macha ihe niile mana otu ọ na m si tinye ya nwoke m na-akpali ụmụnna anyị nọ n'obodo oyibo odo ya anya na ịchọ ịnọ n'obodo anwa azụ ụmụ gị nwee famili nke gị n'obodo anwa nwata nwaanyị ọbụla
ije na be anyị dulu gbagotebe ebe anwa onwero nke ndị oyibo na-akpọ right, o nweghị ikike ime gị ihe ọjọọ maka ọ dịrị izi ọ dịrọ mfe ka nso ya na-azụ ya gbaalụ m ọ dịrọ mfe nwoke jere obodo oyibo ịnaba ya jeduru nwata nwaanyị dugote ya nke izizi abụrụ ọ bụrụ na ị nọrọ ọfụma n'obodo ya kpọta nwunye gị, ọ bụrụ na ị da-alụsị ọrụ ike ya kpọta nwunye gị, ị na-anya ịfụ na nwoke akpọgote ọ tabara afọ ọ taghị ezigbo akwụkwọ years wee mezie afọ ya mezie akwụkwọ ahụ enyere ya oji ihe nyere ya ikike onye ji ojekwuru ndị nwe obodo gwafa na ya chọkwa ka ya kpọpụta nwata nwaanyị na onye ọfụ n'anya ọ chọrọ ịnụ enwe ike gee ya ntị. So ọ dịrọ mfe maka enweghị onye nke mma akpọtalụ ozugbo akpọtalụ olu ọdị izu ụka ebu ịtọ ọgwụba di ya ka efe anyị alụ ya sị na enwenu ndidi na nwegodokwa ijọs bịa ọ bụ ma anyị alụ ọrụ ka efe nna na achọghị ibidogoro ka m sendị wagodo mma anyị ego sef ka m bidogoro sendị wagodo ụmụnne m ego sef ka nwanne m nwoke bidogoro afịa ka anyị ọjọọ dị nke nwoke a nna ka isi ama na ejidi otu nọ na ya ụdị obere ụlọ ibi ọcha ọdeche ụta ha ga-esi mee ka anyị sogoro ebe anwa pụọ ọsọ ọ bụrụ na ọ si alụba ọrụ ka anyị sogoro ebe a pụọ jeta ebe dị mma jebili ihe ọ na-ajụgodi ya ihe ọgwụgodi ya ka alụgbagodo ọrụ nwetebe ego ka e nwee ike wee naba ndị befe ego ọsọ dị nna ego iji kpọgote m obodo a ibiteli ebite wee gị nwere enwe maka ama ụmụ okolobịa ya mma feje n'ụlọ akụ feje n'alụ ụlọ akụ ego ike were kpọgote nwunye fabezafa akwụgbọ ụgwọ anwa so nwata nwaanyị ọbụla eji ebe anyị je dute obi obodo akpa ụda agwa ọ dịrọ mma ọ dịrọ enwe ụmụ nwoke mma ama mma akụkọ ụmụ na aka n'izuụka gara aga n'iru ụlọ m ebe a m bi ndị nke bịa ndị ofe mmanụ di na nwunye ana m afụrụ ha mgbe ọbụla na otu nna-eje ọrụ nnepụ anya afọ m ha mụ na-aga ebe m na-aga n'ụkataza ka m jesi ebe anyị bata adịmatụ na dịman na-aga ọ na-akwụyalụ n'ogologo ile anyị ebe ofe ọgbago ọgbada ana m agwa nwalefe na mgbe ụfọdụ m pụọ bata mpaakị moto n'iru ụlọ m nọ n'ime moto mụ na ụmụazị m ife ya afọzi nwe obere oge dịman agafere n'anya ifu nọ n'oge abalị mgbe anwa chi adị eji ọsọ ebe a ọtụtụ na-emezi ahụzi osi na windo n'ụlọ ya osizi na windo na-enyo n'ụlọ ya na-enyo mgbe aka dịkwa na agwọ dị n'akịrịka ahụzi onye nke ndụ si ya na gịnị na-emedị nwoke nke a mgbe ọbụla ọ na-akwụnyere n'abalị ọbụla si na windo si na bịa nwoke onye nke ahụ asị m na nwunye ya achụpụkwana ya na ọ tekwana dị achụpụrụ ya ịfụzie nwoke a na onye alaka ya mma nwoke na-akpụbụ isi mala bifo ịfụzi ya na isi awọ ebe awa a si bịa ibu na afọ m amataghị m n'ọnya nwa ife nwaanyị kara obi chụpụ nwoke na korona ọ tụrụ m n'anya na nwoke anwa survivụrụ ihe niile mere n'obodo a maka mụ alụ na ọ ya anwụ. Ndewo Choko. Ka m tinyelu ọnụ Choko before m jee nnọzita batakwa o nwefe m na-achọkwa ịgbanyelu Choko aja n'okwu m na ife okwu mụnwa na-emebe because ị ga-eji be gị wee na-ama atụ ọ bụrụ ịbịazi ọ bụ na ị nwere proofs or evidence you don't have content n'ọnụ oyibo. Oge anyị mụrụ nwa nke ikpeazụ ọgọ m nwaanyị nwere akwụkwọ ikike ịbịa ebe a abịabugo ebe a mana o nwere di ọ ga-enedo anya na be anyị so ọ bịa nwụrụ ọ bịa ebe a na-apụ before nwa ọfọ abịa because o nwere di ọ ga-enedo anya which is her own primary responsibility di nke ya then ịmago ọ dịka oyibo aka nwesị nwunye m si ya gee ntị m ga-enye gị ọmụgwọ ọnwa 3 ịma mba kichin ịma nsi anything anyị jele ụlọ ọgwụ taa nata from ụlọ ọgwụ echi niile
ka anata n'ụlọ ọgwụ mụ awụlụ nwa ana m awụ nwa arụ from the day anata from ụlọ ọgwụ nwa ọfụ ụtọ ngwa ya ka ọ dị adị ime ama agwa nke m mere na ọ bụrụ nke onye ọzọ mere anọrọ m na onye a mere nọ nke m mere so that onwe ife chọọ ịmụta ọnwa ịtọ kpam agwa m onye be m nsị elighị egusi nsị elighị nsala nsị elighị onugbu nsị elighị ọdị na friza ịchọ iri ike dịghị ike adịrọ ịgwa m nje bupụta ya wụọ ma bunye gị ọnwa ịtọ m promisiri ya complete ojere ọbara ọ nọ here with me abalị mmanya mmiri ọkụ n'afọ trying to balance the issue n'ọnụ oyibo so that ka ewere m time n'ụlọ ọrụ off na the very first beginning ka m wee nyere aka n'ụlọ so ife anyị na-ekwu bụ enwe like Chokomilo na-asị na ụfọdụ nwoke aghara echenji pampers ọ ma bụrụ eziokwu onye nwere ike ọ bụrụ na nwaanyị like ndị nwunye anyị na-agụgasị akwụkwọ onye nwere ike na-eme something na kọmputa ma na o nwere research ọ na-eme inwe need for you to assist enidire ka agwa gị agwa be gị bụ be gị idobe ọcha be gị ka ọ bụ ife ọbụla na-eweta nkewa ị ga-afụ na-eweta esemokwu ị ga-afụ ị ga-eji omume wee dozie ime ihe nwa m nwaanyị nke izizi melụ bedị mbọsị a korona ekworo ka friends bịa ife ọ nọ na-agwa m bụ daddy you have to decorate the living room daddy you have to decorate the living room nsogbu adịrọ ọ na-asụ be anyị mana bede unu oyibo ka a na-eme bede so ife ọ na-agwa m decorate elie living room ebe ọ ya nọ eme bede wake nje gote balloon je gote ife niile fụchaa mechie hangichala ya egote keki dobe elie emelie happy birthday nke a bụ nke m ji aka mme ma nchebe onye be m ka even ihe made self to surprise them onye be m amarọ dị nwunye m amarọ dị fanọ na-alarụla n'abalị ejego m na one side of the one part of the room in the living room clear the place hang ya happy birthday ụmụ ihe decoration dịgasị happy birthday hang ya balloon hang decorate everything fapụta n'ụtụtụ o tie surprise ifuge nwaanyị nna anụ fe like anya because we cannot anyị ama nweta ndị ga-abịa mee decoration n'ụlọ coronavirus ama nkwe ndị ọya ama mbịa n'ụlọ coronavirus ama nkwe you have to do what you have to do to keep your home going na-eweriwe na ntị elu oyibo ife na-ewetebe nkesa na mgbasa na-abụkarị ịbịa isi na nwaanyị nwere ọlụ nke a that she must be doing it she must do it enwekwe defined role traditionally for women and for men and I always tell ana agwa ndị be anyị na-agwafa nwaanyị ọbụla kwesịrị ịma agụ ekwesịrị ịgụ nwoke agụ ekwesịrị ịgụ digi ji ọlụ bata n'ihi ga-adị ready mana ọ bụrụ ya enwe defined domestic role Chineke dobelu nwoke dobelu nwaanyị agodu nke a dịgodu certain maka nna agwa onye be m oke ka rapụgoro ebe a ka ndị ọzọ o nwere ajụ ọzọkwa m chọrọ ịjụ maka na onye ọbụla na-ekwutechi ya mana o nwekwara ebe ọzọ anyị chọrọ ka anyị rụtụsị aka maka ebe o nwekwara ihe ndị ọzọ fọrọnụ nwanne anyị Chimaobi chọrọ ikwu okwu mana ị ga-agbapụ ya ọsọ were mee gwa anyị ọwụ sọsọ ihe ndị a ụmụnna anyị mesagwara aka wụ sọsọ ya na-ebute nyawo mgbasa ka o nwere ihe ọzọ anyị akpọbeghị aha gaa n'ihu ihe dị na ya bụ na ihe na-ebute mgbasa ọ karịrị akarị maka obere esemokwu na-enwere ọdị na-erijuru afọ nwere ike ibute ya bụ mgbasa mana a sị na echiche na-abịa abịa n'isi n'ọbụ nke bịakwa nke ichetakwa ikwuo ihe njiwe na-ewenye aka enu bụ na ajụjụ jụrụ nwanne anyị nwoke Chokomilo bụkwanya maka anyị ka na-ekwu maka ya ị na-ajụ Chokomilo kedu ihe anwa ọ na-eme nwunye ya ji wee na-atọ nwunye ya ụtọ ya na ya ịnọ nwunye ya chọrọ ịlụzu di ya
so ọ sachago ihe ọ sara, nwanne anyị nwoke sapi sakwa ihe ọ sara. Ihe mụ achọkwara itinye na ya bụ na ihe niile a ha kwuru amaka, maka na onye ọbụla nụrụ nwaanyị be anyị wee kpọgote ya ala bekee, nye ji na aka eji anụ nwaanyị na be anyị wee nụọ nwaanyị ya na ya gbagotegoro ala bekee, maka na usoro eji anụ nwaanyị na be anyị abụrụ usoro eji anụ nwaanyị na ala bekee. Ọ bụrụ usoro gị na ya ji wee biri na be anyị ka gị na ya ga-eji wee binwuo na ala bekee. Ọ ihe m chọrọ itinye na ya, maka na be anyị gị na nwoke ga-eso shine ihe o nwere ike ọ bụ na emume ma ọ na ọrụ, onye nke a jere ọrụ si ebe a jee buru nwanne ya, ha na-abịa esoro bata. Nwoke di ụkwụ ihe ji wee mara ụmụ nwoke be anyị, chiri ụkwụ chigobe na nke ndị oyibo kpọọ tebụl, tinye telivishọn nenewere ụwa gị ihe onyonyo. Nwunye gị o nwere ike iyi akwa ohe o ji wee nata ọrụ baa kichin mewe ihe niile. Mgbe ụfọdụ a na-agbakwa ya ụja ka ihe mee na unyi adịbero. Mgbe ụfọdụ ọ bụ na ochiche ụmụaka kwa na-enedo ụmụaka, mana ịfụgo ihe nwanne anyị nwoke eze akịta, ihe anyị ji wee na-akọ ihe anyị na-akọ bụ ka ndị ọzọ na-amụta. Anyị anaghị ekwu ya maka anyị nwa na ọka ndị ọzọ na-amụta. Nwaanyị ọbụla ekpọgote obodo oyibo, anyị mago na ọrụ abụrọzi nke ofu onye, ọrụ ezinụlọ abụrọzi nke ofu onye, na onye nke a ga na-eme nka, onye nke a ga na-eme nka. Ọzọkwa dị ka ibu ya bụ ejena n'ebe sọnsọ ezinụlọ isi wee pụta anya, ị ga na-elotekwa ezinụlọ nwunye gị, maka na ihe a na-ewekwa nwaanyị iwe ọfụma ọfụma. Ihe a na-ewe nwaanyị iwe ọfụma ọfụma, maka na afụgo ụmụ ezinụlọ nwoke jee nụta nwaanyị na be anyị nke a na-eme. Nwunye ya si na very poor background, ndị be nwunye ya enwere ego, mana nyanwa katụ mma, ọzụgide zụgide zụọ ụmụ nwanne ya niile n'ụlọ akwụkwọ mahadum, mana be nwunye ya ka dịkwa n'anwa ọ dị, nwere ma ofu mkpụrụ onye akpọtara nyere nwunye ya aka. Ịfụrụ ya? O nwere ihe nwoke anwa ga-apụta tata si n'ihe a ka o mere ndị be nwunye ya, sọnsọ na ọbịa nụrụ nwaanyị na be ha. O sokwa na-ewe nwaanyị iwe. Onwe ihe m gụrụ ofu mbọsị na Facebook mmadụ posturu asị na nwoke goro nwunye ya moto, nwaanyị ree ya jiri jee renovate ụlọ papa ya. Ịfụrụ ya? Nwoke bupụtezie ya na grupu na-ajụzi ka ihe ga-eme na ya pikiri ya from gọta nwunye ya ịmụgonu ndịrị ha. So ndị mmadụ wụbụ ya ọnụ si ya na ide enete ezinụlọ nwunye gị anya, ọ naghị isi enete nke gị, ọ bụrụ na ka ọ ghara ịkwụ, mana ọ gụrụ itinyere ha mee ihe ị kwesịrị ime na be ha. O socha n'ihe na-eme akpa nwaanyị obi ụtọ. Ka njidegodi na maka onye ọzọ. Choko ama m n'okwu ndọga na-anọ, mana tupu ikwuo ihe ị chọrọ ikwu gwukwe ya nkenke ịrụtụtawo onye nwe ihe aka, mana ọ ka nwere ibe ndị fọrọ afọ. Nwanne anyị nwaanyị Chimaobi ka na-agbapụtakwa ya ọmaka, mana echere m na ọ ka nwere ihe ka ndị ka fọrọ nọ, anyị ka na-atụ ụjọ ịkpa afa. Choko gaa n'ihu. O nwere ebe anyị na-atụ ụjọ ịkpa ha. Ọwụnụ nnete anya ọwụnụ na-akpọ ya ma akpọ ya. Gaa n'ihu. Igbo TV ekele m. Ndewo. Ụmụnne ndị na-ekelekwa m unu. Ọzọ dị ka ibe ya abụrụ dịka nzikwu na mbụ, na mgbe mụ na nwunye m bidoro na-enwere ife nzuru eme m ka ọ mara onye mbụ ọfụma, mana ịma enwe agwa ọjọọ sọ ụmụ nwoke anyị na-akpa. Ihe abụ nwoke mgbe ahụ ị nọ n'okolobịa, ịbụ onye na-alaiki iji egwu abalị, bụrụ onye na-alaiki nke ndị oyibo na-akpọ hangout, ị na-anọ na nwe ife nche ime ka ndị mmadụ gbalụ bifo enweta ife ịchọrọ n'ụwa, ị ga-ewepụ aka n'ọtụtụ ife. Mgbe ahụ ị nọ nwaanyị, ịmago na ọ bụrụ na ị na-eji egwu abalị n'izu ụka ọbụla, ọ ga-akwụsị iwe ike jebezie ya ofu izu ụka,
n'ime ọnwa maka mgbe mụ na nwaanyị m bido abụrụ m onye egwu abalị adịmala ka iji egwu abalị ya hụ na onwe ya nwe okwu enyi ịma ebe nwatakịrị ji akwụkwọ n'England ọ jee ma praịmarị ma sekọndịrị ma yunivasiti onweghị gange maka ha na-eto eto ịbịa ha nwere nwee ndị enyi ya ruo like about 8 or 9 ebe ọ bụla ha na-eme ha nọ in group ha ga-emegide ya topụta agbọ kpọrọ nke onwe mana ụfọdụ ụmụ nwoke na-abụ fanụkwa nwaanyị mụọ nwa fada eji ntị anụ ụbọchị bụ Friday every Friday oringo gbugbe mụ ndị oringo ebe a na-akụkpọrị mgbe nwoke bidoro gaba ije ọjọọ nwata nwaanyị ebido tọgba ntị na ọ bụrụ na nwaanyị na-amụrụ ife a na-alụ obido gebegodo ntị and onye gegide ntị a ya ife ga-ebutezi nwoke nọdụ ekwentị gị ring ya bee nwoke agbaghalịba maka asị na-afụ okwu afọ ọsịsị ya otu m nọ ekwentị m na nwaanyị m ji pin na-eji emepe eji m nke ya efere na-abụrụ gịnị enwe ụmụ nwoke na-enwere uche ịkpọrọ nwaanyị debe n'ụlọ ị na-emekwa ya na ị nọ na be anyị nọ nke ikwu ya eme na ọ bụrụ na ọ bụrụ nke ikwu nwaanyị o nwere ike gbaghị nkịtị negide gị anya ị na-eme ọ na-agbaghị nkịtị mana o nwebe ihe emerụzi ife and ịma na enwere ife ọzọ na-ewute nwaanyị ka mgbe nwoke bido chiti bi ya enwe ụmụ nwoke ofu nwaanyị na-ada ezulu and mgbe nwaanyị megidere ife ọ bụzie nke obodo oyibo ọfụ na ị na-eje di na nwaanyị ọzọ ịma na achụpụ gị n'ụlọ ọ bụrụ mmadụ chụpụ gị chụpụrụ onwe gị mana ịma na sọmọf anwa ụmụ nwoke apụta kọọlụ gị ife achọ ka ịnụ mana fa ya akwụkwọ gị ebe fasuo gị mpeli mana ụsọsọ ụmụ nwoke na-agba n'iro enwere onye na-ada agba n'iro nwoke mba ife nji ekwu ya bụ maka nsị ka ekwube maka nwaanyị anyị ama anarọkwa ebe mana ọ ga-adịnụ mma ka ọ hapụ ịdụ ka ọwụsọsọ ụmụ nwoke ka anyị na-agba ihe ndị oyibo na-akpọ tako anyị kwutu ebe ụmụ nwoke nọ anyị ekwutukwa ebe ụmụ nwaanyị nọ ka o nwee ike nwee ike dị mma maka na ị na-anya ihe na-agbasa na-akpata mgbasa ọwụsọsọ nwoke ka ọ na-esi n'aka ọ na-esite n'ụmụ nwaanyị ọ na-esikwa n'aka ụmụ nwaanyị onye mkpụrụ mbụ ọ dịka na ọ na-esonyere ụmụ nwaanyị mana ugbu a ka m chọrọ ka anyị gaa ebe nke ahụ gaa n'ihu abịa na nke nwaanyị enwe ife nkwu bifo asị m na nwaanyị ọbụla nwoke na-alụ ụlọ je kpọta kwesịrị ịma na nwoke a meela ezigbo ife maka ọ dịrọ mfe nwoke ije kpọrọ mmadụ from onye nọ n'itiri kpọpụta ya ebe chi na-ada eji eji ebe nepa na-ada ewu ọkụ ka onye gị ezigbo ndụ okwu ga-amaka mana achọrọ m iti ọnụ ọ bụ eziokwu na nke nwoke si ebe ahụ kpọta ya mana okwu ya ga-emezi na isi ebe ahụ kpọta ya ịpụtazie kpọrọzie gị ebe ahụ ichiwu ya ọnụ n'ala maka nke bụ eziokwu ama m ebe ị na-aga ihe ị na-ekwu maka ndị nwere obi mmadụ ị kwesịrị ịma na o nwere ndị obi mmadụ pụgoro n'ime ha achọghị ịma ma ị kpọtara ha o ma ị kpọtara ha ga-eme ya chọrọ ime mana ụmụ nwoke anyị ma ọ bụ ụmụ nwaanyị anyị maka ọwụ sọsọ ụmụ nwoke na-akpọta ụmụ nwaanyị o nwekwara ụmụ nwaanyị na-anọ kpọta ụmụ nwoke nke ọwụ na ọwụ ịkpọta onye ahụ ị na-ememe ya emema ekwere maka na ịkpọtara ya werezie maka ya na-eme gịnị na-echi ya ọnụ n'ala nke bụ eziokwu bụ na o nwere mgbe oge ga-eme ruo o nwere mgbe ọ ga-ediketa ya maka o nwere otu ị ga-esi mekata onye ogbu ihe ị gaghị ama mgbe onye ogbu ga-eji kwuo okwu ọ ga-agbakwa onwe kwucha ihe ị chọrọ ikwu tupu sapia agbakwe ka Chokomilo kwupụ ihe ọ chọrọ ikwu izu nwanne m okwu ga-amaka mana ọgụ a na-anụ n'obodo oyibo bụ ọgụ nwoke mana ihe emeri nwa ya enwe ụdị ihe emeri mana ọ bụrụ fancha ka ihe emeri nwa maka ụmụ nwaanyị anyị mụ na gị na-abụ ma na ikefa
ka n'obodo a mụ na gị na-abụ nọ afụgo m onye nke bụ na ọ jesara ọrụ bata ọ pụ jebe ọrụ so pụọ amara m ife ụlọ ụzọ mgbe ọ gbaa n'ahịa dịka ofu ahụ na-abụ n'ụzọ wee nataba bịa ebe obi ọ batala tiki na dọọ ya o mepee bi ọ bụrụ na a kpochiri ụzọ ya n'ime o subezi aka na dọọ ka o subere aka ịma ebe mepere ya ụzọ ọ bụ landlord ya bịa mepere ya ụzọ nwoke eje ụgwọ ọrụ mana mmadụ na ọjọọ ọrụ landlord abịa na-eficha nwunye ya nwaanyị ọ ji ebe a je kpọta otu nwoke na-alụ n 6 to 6 na otu ọ pụrụ ọ jebezi ọrụ nwata nwaanyị emepeelụ landlord ụzọ landlord esi ebe o si bata na-eficha nwunye ya ọ bụrụ na anya bụ ife emerọ nwoke ahụ ama mana ka emekwala ihe na-emecha onye mecha pụọ n'ụlọ ọkwa nke nwoke mecha pụọ maka ndị uwe ojii bịa gịnị ka fa na-ekwu onye uwe ojii na-akpọ nwanne anyị nwoke si ya nna eziokwu na ma ife men mana ị ga-enyogide efe ụmụ nwaanyị anyị na-emekwa arụ ha na-eme arụ ma ha bịa hia enwere onye nke mma di ya butere ezigbo ike n'obodo a bụrụ n'ebe anyị mana nwoke a na-achọ ebe ọ ga na-arahụ na ọ bịara achụpụ ya n'ụlọ obodo akpọrọ nke nwaanyị nye nye ọnụ ruum 5 maka o ji ụmụazị 4 nye ebe ahụ mezieri onwe ya nwoke a na-agwa gị ọ bụrụ na nọ ego bụ ife bụ nsogbu nwoke a mana ịma na obodo Igbo na-akọrọpt obodo a na-akọrọpt obodo a nọ n'ihe ọ na-akọrọpt mmadụ onye chọọ ka obodo akọrọptụọ ya onye ma ife ọchọ amaghị ife ọchọ mana ndị na-amara ife achọ ka nkụ ka ịma obodo wa bịa agwa gị nne ọgwụ nwa ka ọ dị n'aka ịgwa nna m ebe debe nwoke ebe ọ ga-anọ maka ọ na-egbu ka mmanya ọ na-egbu ka mmanya mana ebe anyị si bịa obodo ịbịa nwoke ma ọ na-aba agwa gị na ewe n'iwe agwa gị na onye bịa onye mkpọbata na be m nọ na be m fụrụ ebe m na-eficha ọnụ mkpochasịa nsị nwa m kpọrọ ya jee kpụọ ọfị kpocha were klipa mkpụọ hisi kpocha hisi esa ha arụ igbo enenegide m na-esi m na kedu ife m na-achọ ịkọwa na anụmatụ ipruf na mbụ responsible father enene m egbe ya nkịtị maka ama m na ọgọdọ ga-elu nwoke ebe o lụrụ ibi ya so daalụ na nwanne m ndewo nwanne anyị choko sapi gani nwanne m ụmụnne m Izu Achoko Chimaobi m ịma onwe okwu mkwu na mbụ mgbe a na-ebido program a na-asị ife ọbụla anyị na-ekwu anyị ga-ekwu n'ụdị a na-ekwu omegịnị ọha ịha ka a ghara ịkwugide nwoke ma ọkwugide nwaanyị yadaga ọ nwe ka Achokomiloti kwuo okwu iwe si acheli ka itinye ọnụ na ya iwe tinye point itinye maka na-ekwusi ike before isi na onye a mere m ife onye a mere m ife ị nọ n'ugokwu na onwe ụjọ kedu ikene nke ime dị njọ ma imere onye ara m ekwu ya ana m agwa friends m before it be complain onye a mere ibe and onwe some things na-eme whereby ibulu nwoke nwee click unu dị 10 na that click mmadụ 8 mmadụ 7 8 na-condemn character nwanne m nwoke ị nwere nsogbu out of that click unu dị 10 mmadụ 3 na-condemn maybe because of few things ị nwe with them na-agara ọfụma fa na-condemn na onye abụrụ ezigbo mmadụ ịma na fa na-condemn based on ife unu mere agara very well mana ebe enwe 7 out of 10 na-condemn omume gị ị nwere issue as nwoke nke a digodo down so ka anyị na-asị ụmụ nwaanyị anyị ana m ekwu steady ọ na-abafa n'isi dịka Chokomilo na point steady dịka na-aba ụfọdụ n'ime fa n'isi
ọbịa sị o maka na iwu obodo nye m na mbụ enwe more power over nke nwoke according to especially ebe anyị bi ọbakwa maka ụmụnne anyị na-agba mbọ na Arab country ịma na most of them ije bili there because enwere anything like some benefit adịrọ there, so ọ na-abafa n'isi and ndụmọdụ anyị ga na-enye mgbe ọbụla ma nwoke ma nwaanyị abụ if ị na-achọ ime nwa onye ọzọ like now otu a na Chokomilo nọ now Chokomilo ọ mmadụ mmụ ya ọ nwa mmadụ ka ọ bụ then gụnwa bụ nwunye now ị na-asị ka ịchọ ya n'ụlọ ka ị wele ụlọ ya wele ife ọkpata. Kedu ka ọ ga-adị gị ma mmadụ mee nye nwanne gị nwoke? Inwe ụdị echiche a na-eche that na ife a na-akwadokwe n'ime nwa onye ọzọ which is my husband emekwe n'ihe nwanne m nwoke kedu ka m mesi wee die okwu ị na-ekwu okwu aga m ikwu okwu nchịkọta gị n'ụdị ọzọ mana nsogbu adịghị. O nwere ihe m chọrọ ka anyị tụchazazi aka mgbe anyị na-achịkọta ị ga-atụ nyawo ihe ndị ị na-ekwu ị ga-atụ ya aka. Nwanne anyị Chimaobi gaa n'ihu, o nwere ihe ị chọrọ ikwu. Ndị Igbo ekene nwe ụlọ. Ndewo. Ihe ọzọ m chekwa na-ebutekwa ihe a bụkwa oke iyi ọyị. Ịma na ụmụ nwaanyị anyị adịghị ọ da amasịwa ha ịnọsọ ha nwa. Ọ ga-enwerịrị onye ya na ya ga na-akpa. Ịgwa m ka be nke gị dị, ngwa gị ka be nke m dị. Ngwa gị ka di nke m si eme, ịgwa m ka di nke gị si eme. Ewe m sizie gị na mama m ji nwukwu ihe nke a na be m na mama m menwukwu ya. Ịfụrụ ya, oke ọyị, inwe ọyị na-ebute ndufe. Ọ na-ebute ndufe n'ebe ụmụ nwaanyị nọ. Maka ihe nji wee na-ekwukarị ọ na-emekwa n'ebe nwoke nọ mana ụmụ nwaanyị bie na-enwekarị ọyị. Ụmụ nwaanyị na-enwekarị ọyị and echiche anyị na-adị na-aga mgbe ụfọdụ anyị chee ya anyị eme ya n'aha isi chee ya anyị adịchegharị ya echegharị nke ndị oyibo na-akpa like mmadụ inye ya second thought before ikwupụ ya before imepe ihe anwa. So enwere ike ọyị gị nwaanyị anwa sị gị na ya ma ndị nwukwu ndịrị ha na be nke ya i were one anwa jee mee n'ezinụlọ nke gị o sewezie okwu. Oke ọyị so na nke anwa. Then oke ọchịchọ n'aka nke ụmụ nwaanyị. Di m na-emere m nka, di m na-emere m nka. Ọ nọbụrọdụ ofu obodo oyibo a ka anọ. Di nke onye nke ji wee na-emeri ya ona wee na-emeri ona, di nke m ada emere m. Ọ nọbụrụ ofu ebe ka anọ dị. Ịfụrụ ya, ịma na-echekwa aka onye a n'aka di gị ọrakwa, aka di nke onye a n'aka di gị ọrakwa. Maka ịma na ihe nji wee na-ekwuzi ebe ụmụ nwaanyị nọ bụ na dịka isi wee kwuo na anyị ekwugo maka ụmụ ọ dịzị ka ọsọ ụmụ nwoke ka anyị ji maka ya wee bịa n'ụbọchị taa. Na nwaanyị ọbụla na-eme oke ọchịchọ ka m mee ka ibe m mere, ezinụlọ adị mma, ezinụlọ ya ma ga n'iru ọfụma ma ndị ka esi wee chọọ. Ekwena ka onye ọzọ dufee gị. Eme n'oke ọchịchọ. Onye nke a na-agba ụdịrị moto do na gịnwa na-aba bọọsụ eje ọrụ ma ọ gịnwa na-aba metro eje ọrụ. Di onye nke a na-abịa ebunata ya n'ụlọ ọrụ. Ụmụ ihe a gasị ọ bụrụ na ịtọ echiche na ana ị mara na aka ararọ adị n'aka Chinefo bụkwa ka onye ọbụla si agbagotekwa n'ọnọdụ nke ya ma Chukwu kwado. Ka anyị na-eche ụdịrị echiche anwa na aka niile ararọ and ọ bụrụ iwu na ka onye a si wee mere di ya mere nwunye ya ka di nke m mesi wee merụ m n'aka nke ụmụ nwoke. Ọrụ ezinụlọ anwa ị na-enyere nwunye gị aka. Nwanne anyị nwoke P kwuru na o nere nwunye ya ọmụgwọ. Ọ dịrọ mfe mbụ ihe a o kwuru kịta adịrọ mfe. Ihe ndị anyị ga-ekwu ma anyị chịkọta ihe awụ o socha na ihe anyị ga-eme ihe a nwee ike dị mma.
ka anyị kpatacha aka n'ihe na-ebute mgbe anyị gazie n'ebe ahụ ihe ndị a ọ ga-amabu onwe o wee bụrụ ya nwanne anyị nwoke Choko Milo ndewo, nwanne anyị Sapi ndewo, nwanne anyị Chimaobi ndewokwa. Iji wee gaa n'ihu biko onye ọbụla na-ege anyị ntị ọnwụ na ịgbasabeghị ozi a ịma na ihe gbasara Igbo na o nwere otu o si eme gị n'ahụ anyị ga-asị na ọ dịghị mma mana ọnwụ na ọ dịghị mma mekini gbasa anya ozi maka ihe hapụrụ ihe mere anyị ji hapụ ihe niile anyị na-emebịa n'ebe a taa wụ ka anyị nwee ike mee gịnị ka anyị hụ na asụsụ Igbo na-eme gịnị na-aga n'ihu omenala Igbo na-aga n'ihu wee hụkwa na ezinụlọ na-eme gịnị na-adị n'udo maka anyị ige ntị o nwere ndị ga-esite n'ihe anyị na-ekwu n'ụbọchị nke taata wee mụta ihe ọ bụrụ na o nwere ezinụlọ na-achọ ime gịnị ịgbasasị anyị na-asị na ka ị na anyị ga-enyewe ihe anyị na-ekwu na-etinye n'ọrụ ihe dị iche ga-adị mana ha chọrọ m ka onye ọbụla marakwa na ọwụghị ihe ga-eme ka ezinụlọ dị mma n'ebe ezinụlọ Choko Milo ga-awụ otu ihe n'ebe Sapi nọ ma ọ bụ ebe nwanne anyị nwaanyị Chimaobi nọ onye ọbụla dị iche iche ịmara nke na-eme ọ dịrọghị mma imesiwe ike mana ebe a na-ekwu okwu ewu ọ bụrụ na o nwere ebe ihe si na-eri mpi enweghị ebe na-ediri ịkpasịgasị aka nwee ike wee mee ya aka niile dịka nwanne anyị nwaanyị Chimaobi si kwuo ha ncha niile aha ịmara ihe nke ga-adịrị gị mma isi ga-emewe maka ị nwere ike ekwucha ihe ugbu a isi na Choko Milo na ọ na-echenji nwa ya diaper na ọ na-eme ihe ọ bụrụ na maka o nwere ike nwekwa ihe ọzọ Choko Milo anaghị eme di gị na-eme aka niile aha o wee bụrụ ya nwanne anyị Choko Milo o nwere ihe m chọrọ ikwu ọwa ajụjụ m chọrọ ịjụ o nwere akụkọ ịkọrọ maka onye kụrụ aka o ji gwa ọrụ kụọ aka batazie were hụzie nwunye ya ka ebe a na-eti ojo ọ wụrụ landlord anyị anakwa mmasị na ihe nke nwaanyị mere dị mma ma ọ bụ na nke nwoke mana kedu ihe i chere nwere ike ịkpata ya bụ ihe Igbo ekene m ndewo ịma na agwa ọjọọ a na-agwọta ya agwọta gbam ị hụrụ nwaanyị bụ agwa ọjọọ nwa ihe ị mere gị chenji agwa ọjọọ ahụ ọsọgoro gị kpọrọ ya gawa n'ụlọ ekpere ma ọ kpọrọ ya gaa na be dibịa onye agwa ọjọọ bụ onye agwa ọjọọ ọzọ dị ka ya bụrụ nwata nwaanyị amala ife a na-agwa gị ka ndị uwe ojii bịara nwoke ayọkwala biko onye uwe ojii nọ na-ayọ nke nwoke si ya nwanna eziokwu na ịma na nwaanyị emejọ na gị even nke m na mụ na gị na-ekwu na nwunye nke m achụpụrụ m n'ụlọ onye uwe ojii gwagara gị si m na ịbụ na ote mụ na gị nwunye m achụpụla m orukwala afọ ise sef nọ na without na-amaghị na onye nke landlord ha agwa na nke nwaanyị nye n'onwe ya nsogbu ahụ na nke nkọta nke nwoke ma ihe na-eme na ya achụpụta nke nwoke n'ụlọ nyezie ya nke nwaanyị werezi ya dị ụlọ na ọbazu uru so ihe niile na-abụrụ ihe na-eme n'obodo ngwa gị n'obodo a na-aba n'isi ọ na-aba n'isi nke ọjọọ ya ana ịma onye buru agwa ọjọọ anyị ma ụmụ nwanne anyị ndị nke a na-ejebe anyị eje alụrụ nwa like ndị nke anọ saịdị anyị nwanụ ọ nwere ọtụtụ n'ime nwa ndị nke nọ nọ obodo a na-achọ nwata nwaanyị fa ya mana fa chọrọ ịrụ nwaanyị ebe a mana duto ife ọjọọ ndị nke anọ na be anyị kpogote ebe a na-eme ụjọ a na-atụzi ha inukwuri ma nwaanyị enwe na onye nke mma jee na be anyị mesaa efe isi nwaanyị mezie everything gbagote ebe a ka ọ gbagotelu hia emezielu nke nwaanyị akwụkwọ ezu nke nwaanyị na-agbagote without nke nwoke a mụrụ na nwata nwaanyị na-agbagote ebe a na ya na enyi ya nwoke na-abọrọ ibu ya n'ụlọ n'ọkwa n'obodo a kpachana nwata nwaanyị nwoke emegide akwụkwọ mezie akwụkwọ nwata nwaanyị efegide daa na Heathrow Airport ebe a ka ọ dalụ nke nwoke akpọ ya n'ekwentị
ekwentị ya ada aga amara na onye nke enyi ya nwoke abịago n'ọdụ ụgbọelu ahụ buru ya ọzi mgbe lụsụ ihe dị ka awa na abụ nke nwoke nke di ya nwe chegide ọfụrụ ọzọ ya nke nwaanyị akpọzi ya ya nwekere nwe n'elu gokwa ebe a na-eje ife na-agwa gị merụ n'obodo ọ bụrụ n'aka akọrọ mmadụ ọ bụrụ na ya nwere iwe n'elu gokwa na nke onye a na-eje otu a ka aka si bi ruo taa so nwaanyị wụ nwaanyị enweghị ihe imegide onye ọbụla fụrụ gị mara na ọ chọrọ ịnụ di na nwunye ịkpọta ya ebe ọ mara na iwu di ya ofu ife nwanne anyị nwaanyị Chimaobi kwuru oke oyi agwara m unu na nwaanyị m enweghị enyi mana onye nwa ọ kwesịrị inwe enyi maka ọnọdụ ka amụrụ ya hia mana nwere ibu oge ụfọdụ sef m kwuo na-aba ọsị m na gị na-emere m sef na ya gwana m mgbe ọbụla akpọjuo m ndị mmadụ anaghị eri ya na-aṅụ emechaghị were gị kọba akụkọ msị gịnị mekwara iji ekwu udo okwu a ọsị m na-age ntị gịnị ma iji enwedo onye na-afụ mụ na ya na-abụ ivu ma na-efere mba ụwa enwe dị ike ịfụ m ebe m bịa dee netin ebe ya afụ nwunye m na-efere mba ụwa na nke a na-akpọ Instagram and ndị ọ na-ese ebe a ndị be anya ndị nke a na-eme ife na-akpa amụ ọjọọ na-awọchị kọmedi ha ife ọ na-amụsa amụ ebe ya so mana ụmụ nwaanyị ebe anyị kwesịrị ịma na ha nwere opọtuniti ha nwee ibi obodo a dị and fa na-abịa obodo a ka fa nwee ezigbo ndụ nwee ike nyelu dị fa aka nyere ezinụlọ fa aka eziokwu na nke gbasara ịfụ ndị ọgọ eziokwu na ọgọ m nwaanyị bi n'obodo a mana ana m anọ ngọ gụrụgụrụgụrụ aga m shọpịn ebuo m rice buo beans buo garị buo mmanụ nri buo ihe bujuo but eluo ndị eme m ọfụ ha na-alụ ọrụ onye ọbụla dị otu mana a na-eme biko sọ ndị ọgọ nkafa bụ so nwoke ọbụla na-eme ọ na-eri olozo na-enwe ndị ya na ya na-abụ so ma ọnụ onye na nwaanyị si ata ọfụ a na-ata ọ bụrụ ofu ya na-ata ọfụ aka nnekwu aka ekpe kwọka ị mana ọgọ m nwaanyị nọ n'obodo a mana nwunye mmụọ nwa ọbịa na ọ larụ na eruo na ọtọ jebe ọrụ anyị amatara ya ụta maka na maya kwụrụ ya biili ya na ọ nọkarị n'ofe izu ụka ọ nọchọzi ya na alụbazi ama ọlụ m maka na nne m zụrụ m ọfụma mụ sie m ike because ọ bụrụ na ọ nọrọ hia ọgbọ oke ọrụ m nwoke bụkwa nwoke ime ebe m kwesịrị ime ndewo nchọ itinye ọnụ na this point of oyi iyi oyi mana ọ ga-amawa onwe ya o nwere ihe m kwuburu si na aga m na-aga na ihu na-ajụ nyawa ajụjụ mana ọ wụrụzie na o nwere otu si wee na-agbanyawo ajụjụ okirikiri ihe ga-emezi owo na aga m etiwa yawa aka oyibo nsogbe o wee were aga m ajụkwa ajụjụ ahụ ọzọ si n'ihe na-akpata mgbasa ọwụsọsọ ihe ndị anyị kpatagworo aka eji m ihe ọmụmatụ akụkọ nwanne anyị nwoke Chokomiro kọrọ maka otu nwanne anyị nwoke ahụ si nweta nwunye na onye ọzọ anyị anaghị asị na ihe nwaanyị mere dị mma mana anyị na-akọwa o nwere ihe nwere ike ime nwaanyị eme gịnị agbọghọ n'ezi nwere ike ịkpatazi nyawo mgbasa okay ka m zaa ajụjụ aghọtago m ebe ị na-eje ọ dịka anyị aka alụtọrọ ya aka sofa anyị ka na-alụtagoro ka m gbawazịa dị ụzọ ebe ị na-achọ ịba na ebe ị na-achọ ịgba na mmekọrịta di na nwunye ebe ọ gbasara mmekọrịta nwoke na nwaanyị ebe mfu ị na-eje anaghọtago m ebe ị na-eje nke ahụ so eweta mgbasa ma ọ bụrụ na enwere nghọta ị ga-afụ nwoke afụgo m ezinụlọ nwoke nwaanyị amụchalụ nwa ọfụ o ji iko ndị oyibo na-akpọ operation wee mụọ nwa then anyị magoro nwoke na-achọ after ka ọnwa ebe dị ka ọnwa ịtọ gasị ọso
nwoke na-achọ ibidokwe mmekọrịta with nwunye na-asị ya na a ga-ejikwa na nwayọọ maka dọkịta na ihe dọkịta okwu gasị mgbe e mere ọpụreshọn na a ga-ejikwa nwayọọ ka everything hilicha ọfụma. Nwoke na-abụta ya n'ụdị ọzọ ịghọtago, mana nwaanyị na-akọwatara ya na arụ m kwesị ịbanye ọfụma then emewekwe n'ụdị a ma ọ n'ụdị a enweghị nghọtabe ịghọtago. na nke ahụ n'ụdị nke ọzọ dịkwa ka ibie, ị ga-afụ nwoke duto mebi o nwegasị enyi nwaanyị enu na ana ịghọtago, otu o si eme wit ndị enyi nwaanyị ọ batakwa n'ụlọ ọ chọkwa ije n'etu a na-emekọrọ enyi nwaanyị ebe ọ na-anụ nwaanyị. Ndị Igbo anyị na-afụ ya na ọ nwere ife ọ bụ, mana anyị nwa ma na ị na-anụ nwaanyị nụwa nwaanyị nụwa onye ị na-anụ, sọpụrụ nwunye ị na-anụ by gụnwa. Otu Chukwumelo si nye example, otu a na-amụ na nwunye m na ebe a like ebe a obodo a m bi to start with, ịgba kabara achọrọ m iyi ụzọ afịa ịgba n'ilo ịlụ, ọ bụrụ ịdị ịgba n'ilo, ịlụ ọrụ abalị nke a na-akwụ ụgwọ nke ndị Igbo na-akpọ sex worker or crime here. Nwoke eke jide gị ka ijele ebu nwaanyị, ị ga-eje nga ya nke a ugoro iwu dịgoro ebe a mbigodo. Ọ pụtara na fa anaghị emie n'okpulu, fa na-emie n'okpulu, mana nke inwe enyi nwaanyị ebe a nwe enyi nwaanyị ebe a nwe enyi nwaanyị ebe a enwe ike like ụfọdụ complain anyị na-anụba nwaanyị obele nwa agbọghọbịa ịma na ume ka bụ nke Ben Johnson, ome acrobatic nke ome acrobatic nke gụnwa na-anụ nwaanyị mebi ilugo 50 years ilugo 60 years, ị chọwakwa ka nwunye gị na-eme efe concubine gị na-emere gị ụdị ife a na-eweta mgbasa. Nwaanyị asịza mba achọrọ m ụdị a, ọ na-eweta mgbasa. Afụ m nọ ebe ị na-achọ ije mana ị chọrọ ikpe ya afa, mana ọ nwe otu isi adụ ụkwụ, nke a na-eweta ngwe mgbasa. Ụfọdụ mmekọrịta nwoke na nwaanyị, ọ nwe ụfọdụ n'ime ụmụ nwoke anyị na-afụbata na mgbe ọbụla m chọrọ imekọ wit nwunye m jos jaki irigolu, enwere egwuregwu, enwere anything nke ndị na-akpọ maybe foul play or ịmago egwu. Ọ na-ewetakwa nwaanyị a na-afụ onwe ka nna onye ọkpọta dị m n'ụlọ as horse a na-akwadoro ya n'iri enu arị anya enu ozugbo ngwa let's go jajajajajaja. So emotionally ọ na-affect ụmụ nwaanyị anyị, o sokwa akọsụ. Then farmers nọzie on their own na-eche the tin ajọ oyi batazia by ha nwee ije jụwa like ndị Chimaobi kwuru Chukwumelo kwuo ebia ije jụọ oyi nka nna na-ekwere na-ese mụ na sapi n'ụlọ amara m nnọọ mgbe ọbụla ọ na-ajaja ngo ọ na-ịmago de ndị ajọ oyi ahụ. O nwere ike nke enyi nwaanyị asị ya nne kedu ihe ị na-akọdoro m ihe a, ọwụ na ịhụ Chineke nna nyere aka nnụta onye dịka Chukwumelo ihu otu nwoke. O nwere ike nke eziokwu na o nwere ike Chukwumelo eji m ya amatọ awụghị na ọwụ otu ahụ ọ dị. O nwere ike Chukwumelo anaghị eme otu ahụ o si ekwu, mana otu ọ ga-esi were ka akụkọ ya iwuzie nke nwaanyị si ọkwa mwa ka ụwa m kacha njọ, maka ọwụ onye mepee ụzọ ya inwe ike mara ihe nọ n'ime ụlọ bịa. Ụmụ nwaanyị anyị mgbe ụfọdụ dịka isi were kwuo ha na-eso ebute maka ọwụ ihe ịkọrọ ka ndị mmadụ ga-ama, ọwụ na ịkọ hụ agaghị ama gaa n'ihu. Exactly. Ọ bịazie ojekwulu ndị oyi ojekwulu ndị oyi ga-enye ajọ ndụmọdụ before you know it ojesowe nwoke eluro level dị ya na any level. O nwere one case m follow up the other day, mana ọ bụrụ na o mere n'obodo ibe, o mere na ndịda bai. Nwoke wu billionaire, ọ bụrụkwa nke million na bai. Nwoke wu billionaire, enwere ihe nwaanyị a chọrọ na-adịghị emelie ife ọbụla ọ chọrọ a na-emelie.
yet nwaanyị na-edine ndị na-efiche shu nwoke ndị na-asa abụ. Ka mgbada ebe ahụ o nwere ihe m chọrọ ka nwanne anyị nwaanyị ga-asị Chimaobi ga-asị na m ebu nebata 18 ma anyị ma abata 18 maka onye bịara ịgba ihe a na-akpọ football onye ahụ ebumnobi ewu ka o mee gịnị ka onye goolu so eburugo m bịa o wee bụrụ nwanne anyị nwaanyị n'ebe nwaanyị nọ ichere na ya ihe ugbu anyị na-ekwu okwu enwere ike ibute mgbasa n'ebe nwoke na nwaanyị nọ. Ọ bụ eziokwu, ọ ga-ebute o nwere ike ibute mgbasa na ndị na-enwechara nghọta na mbụ enwe ihe nwanne anyị nwoke kwuru, ọ sị ọ bụ na n'irugo like 50 years enwe ike ọ bụ na nwunye gị nọzi 40 enwe ike nye nke ị nwere n'ire adị ebe 20 or 25 ị bịa chọ ka nwunye gị mere go na onye nke ahụ shahịgharị ukwu, ọ bụrụ na o nwere ike nwaanyị ebuchega afọ ime na ọma mmenwu ya ka m ji wee sị na ndị na-enwero nghọta na ọ ga na-ese maka ọ bụrụ na ị nwee nghọta ị ga-ama arọ unu nọcha na ya marụ ka unu ga-esi na egwu ya bụ egwuregwu. Ọzọ dị ka ibe ya bụrụ mmadụ iji eziokwu wee bidokwa anya bụ ihe ezinụlọ. Enwe ụmụ nwoke ma na ha ama m ka m mesi tinye mmasị na ha mara eme ya bụ ihe ka ọ na-arụ adịchara ha. Ịbịa nini ọgbara asụ ojo nwoke ọgbara asụ ojo ọ na-agba ọhụrụ na-etinye ya ọnụ na m ga-akụ onye wakwa Igbo sugbu ihe Chimaobi na-ekwu na enwe ndị agbara asụ ojo. Ịbịa nini abanye ya na-amara agba ogirigiri Chokomiro ga-ekwu n'idi ya. Ama m na ọ ka ga-abịa Chokomiro ga-ekwu o nwere ịmara ihe na-agba kịta abụrụ ihe gbara mgbe nke mma anyị ha ọ bụ idinarụ nwoke abịa mee ihe dere ya pụọ nke nkịta ga-ebido n'egwuregwu. Ịnwa bụ nwoke adịkwa shọ na ịma eme ihe ya bụ ihe maka nke nkịta bụ emegidekwa na usoro nke emekwa na usoro ọzọ emegidekwa na usoro nke emekwa na usoro ọzọ. Ịfụrụ ya onye nwa na akpalichekwa onwe nwaanyị ga-eji maka sọsọ ihe anwa nọrọ ịma na ama m na ọ na-abakwa nwoke n'isi mana ọ na-abakwa nwaanyị n'isi. Onwe nwaanyị ga na-echeta ka gị na ya si eme ihe anwa akọrịa akụkọ ịpọsị mbakwa o na ya hapụkwa ọsị ejekọrọ m ịpụ nga anọ m nga lọsie ike apụgara m nga ọma nwetenwu maka ya bụ ihe dị mkpa o nke a kịta iwepụta kịta nụnwa nwanne anyị Izuchukwu tinyere ọnụ ọ bụ ezigbo ti okwu n'ezinụlọ. Ọ na-ese okwu n'ezinụlọ. Onye niile anyị na-ekwu ebe a ọha ncha niile ga-ebute nwa ya ma nke nwoke ịma ịrụ ọrụ ya ma nke nwaanyị na-akwa bed ma nke nwaanyị o sokwa na ya. Ndewo Choko nna m ugwu ekene m Igbo TV ekene m unu. Ndewo ịma asị ife mmadụ na-amarụ akụzieli ya na-akụziri gị Chokomiro iburudekwa ịma ebe a lụtụrụ aka na Choko bụ nna ochie na otego ọ nọ na wing. Ịma na okwu na-abịa okwu na ụlọ onwe ya na-awụ okwu aka. Choko bụ nna ochie Choko ịbụ nna ochie ote gị nọ na wing. Okwu anọkwala onwe ya unu eje na-adụ ya aka Chukwu ga anyị ekwuche ihe niile mgbe otu ị ga-ebunitego n'okwu nụ na o bunitere ya ọ sị na ọma mgbachi nkịtị tata. Nke bụ eziokwu bụ na Choko ana m abịa anyị kwucha ihe ndị niile ana m achọpụta na ụfọdụ ndị na-ewepụta mkpesa ihu nwaanyị mgbe ụfọdụ ị ga-eme jụọ ha
ihe na-ebute nyawa ihe ọ bụ na mgbe ụfọdụ ọwụ na ha ekweghị ekwu ihe ọ sị na ị gaghị aghọta mara na o so n'ime gaa n'ihu ịma na ife a na-ekwu okwu ya na dị very very important. Nwoke ibulu ịfụ nwaanyị ọfụ ọ nwaanyị nụrụ anụ n'izizi mana nwaanyị ya ịma na ife ya eji convince ya number one thing ị ga-eji eme ka nwaanyị mara na ịbụ nwoke wo gị nwee itipịa godi ya maka a na-etipịa etipịa eziokwu na dị onunu ihe onunu Chineke na-enweghị onye ga-ekwechi nwa ya mana agba na ana m agbago ndị marathon gbaa mmadụ marathon even gbaa dị mileage enwe mileage mgbacha agbagidego mileage enwezi ebe m bịa gbalite agba m breki abịa mgba breki ruo ofu ụbọchị nwaanyị masị m enyi ya na gịnị mezi iji ịda anọkọta isi abịa iwere okwu ije Ọnịcha isi London iwere okwu ije Abuja isi London iwere okwu ije ọzọ asị m ya gee ntị ife niile nwere oge na mgbe m na-eje Abuja ahụ msi London eje m Abuja wit ụkwụ msi London eje m Meduguri eje m Sokoto ihe niile a ka m nwee nata mkpụrụ obi gị ka ị ma na odogwu bụ odogwu mana ebe a nọ na ihe anọzi na-awụ slow and steady na-ada agba ka adata ego and ihe ọzọ na-ese ebute ya ụmụ nwoke bịa ị na-anya ifu na ilu ihe dị ka 50 years ma 45 years ije nụrụ nwa 20 years ma nwa 25 years ịma ụmụazị 25 years ada anụ ife fada lụghị aka fa ga-ala ka ị na ebe a 10 hours fa nọ n'elu gị fa na-ebe mlezanụ nwoke dị 45 years anọ n'elu ya na-ebe oge bụza nwoke na-adịrọ fit bụrụ nwoke na-ewu highest ya karịa 10 minutes otipi ya ọ na-eche gị anya ọ na-anya fụ na ị nwegoro 0% na nke a ife echi na obido jewe jim ka ọ bịaza na jim ọ jaa ndị otu chọkọ mmiri onwe 6 pack ọ bịaza na jim ọ jaa ndị otu anyị ndị ike agwụ nwa mkpi ọ jamụza ndị otu anyị ndị chi ọjọọ bazie ya ime na ọnụ ụtọ dị tin na ụtalị mmụọ apịala ya ọfụna ihe ọ na-eme n'ụlọ nọ egwu ka ọ na-egwu n'ụlọ mgbe obido chegharịba ọ batazie nwezi aka esi ka ekpasa ya aka dịrị ọ bata na di ya fụkwa disman ọnụ ma na-esugo ya enwe ka nwoke si bụrụ isi ya ngwa ọsị ya ngwa ka ebido dị egwu nwoke mee faka nwoke etipịa ya hai andị ka nwaanyị o mere ebe a gara aga nna ga-achụpụ gị n'ụlọ na nwaanyị agaghị achụpụ gị n'ụlọ mana ịdị 45 chi ịnụ nwaanyị jee fụgoro ọ bụrụ nwaanyị dị 38 or 39 jee n'ụlọ ya ịma na ume gị na ya ụdị ndị ahụ a fada agbazi ka fada taa ego fa alụsị gị ife dị na ha ga-alụ na-egwu ga na-agbazi egwu eji amụta nwa ịma egwu eji amụta nwa sọmada akarị dị 5 seconds egwu ọtọ eji atụ nwaanyị ime ọ na-akarị 5 seconds or even 1 minute iwe ka badị apụta fim mara na-eme ọ dị gị ime mana nke marathon a na-agba ka obi egwu ka onye ọwụ na ndị nke 2-3 hours a ọ nke 2-3 hours onye a ebe a nọ mana ọ bụ na ị nweghị ike inye nwunye igosigodo nwunye gị yes n'iso n'ife a na-eme nwaanyị a ga-achụpụ gị n'ụlọ na ma ọnwa anwa aga jim fụ ụmụ okorobịa nwe 6 pack na-achọ nwunye mmadụ ha na-emerụ ahụ adị ma na obodo ha achọghị ịma ndewo so daalụ ka onye ọzọ kọntinu kwa anọkwa m ya nsogbu adịghị nwanne m ị na-arụ ọrụ ọfụma gaa n'ihu nwanne anyị Sapi aga m achọ ama m na ị chọrọ itinye ihe n'ihe o kwuru mana itinyecha ihe n'ihe o kwuru anyị ga-ebidozi ugbu a nyezie ndụmọdụ atụ a ga-esi were kwa onye kwuwara anyị ga-eji nkeji 3 were mee nyawa ihe ikwu ohi chọrọ ikwu inyezie ndụmọdụ nkeji 3 ka anyị ga-eji daalụ nwanne m ịma mmekọrịta nwoke na nwaanyị na ezinụlọ na-eso eme ka di na nwunye
mejikọ ọfụma ọ bụrụ ọsọsọ mgbe achọghị ịmụ nwa ma mgbe ịmago achọghị ịmụ nwa ebidobe mana ụfọdụ nwee ife ndoja na-akpọ a different orientation when it comes to mmekọrịta nwoke na nwaanyị like nwanne anyị nwoke Chimaobi m tụnyere aka ọ sịrị na otu ndị nne na nna anyị fa si mee mgbe nke fa abụrụ otu generation anyị ji eme generation anyị chọs ife ndị oyibo na-akpọ spices, let's spice it up, let's spice it up, and at the same time ndụmọdụ mmenye ama nkarị that now ị na-anụ nwaanyị ma ị na-anụ di mala amalụ that na onye ọbụla nwee responsibility, onye ọbụla nwee role, and mma na-ekwu elu echi ma nọ n'obodo oyibo 100 years ma nọ n'obodo oyibo 200 years abụ m onye Igbo bụla an African man. My heritage adara agbagha and enwe omenala ọdịnala ndị dịbe anyị assign some responsibility to nke nwaanyị nke nwoke. Ọ pụtaghị da ịmanye nwa aka mee jee ozi n'ụlọ ekwugo m nye ebe a eji m onwe m ama atụ bọsọ ọbụla ma anọrọ n'ọlụ even nke a bọsọ ọbụla ma anọrọ n'ọlụ nchọmba kitchen sie nni the whole house ga-eri. Nwunye m sef ụfọdụ nwere ike mbunye ụzọ teta ụla n'ụtụtụ before fa na-apụta esichego m ife fa bulu moto jebe na gym jee mebe gym before ha mpụtazi anata from gym ọ bụla ya na ụmụaka ebilitegolie nri edego. So ndụmọdụ m ga na-enye ka nwoke na nwaanyị ezinụlọ wee na-adịkọ n'ọnụ na-aga n'iru ọfụma bụ that na onye ọbụla ga-ama responsibility dị alịanụ ma gị bụ nwoke ma gị bụ nwaanyị. 1 2 nwaanyị kwesịrị inwe ife a na-akpọ nsọpụrụ n'ebe di ya nọ. Ụfọdụ ụmụ nwaanyị anyị enwere ya. Ịma na anyị nwa na-eje ụka ọ bụrụ maka chọkọmelo ma chọkọmelo si na ya arapụgo ka anyị nwa kawagodo. Yes. Mana anyị na-eje ụka nke adịgodo nke ahụ another topic for another day. Enwere ife a na-akpọ submission. Ụfọdụ ụmụ nwaanyị anyị especially ndị nọ na mba ofesi Europe, North America, a na-misinterpret the word submissive and submission. But phobia that isi nwaanyị you have to be submissive to your husband. Ọ bụrụ nwoke bụzi chi gị ma na nwoke is coming to lord over you. No. Enwe ụmụ akparamagwa ị ga na-akpalụ nwoke nwere ike iwe na-ewe nwoke nwere ike pụta na bịa ejecha ọlụ bata onwe efe ọfọ laikera iwe nwere ike ewu onye ọgbalọ iru gụwa nwaanyị kwesịrị ịmara na ka ihe ga-eme wee metụ onye obi inwe nkesi na ewere n'iwe nke efe na-ese ngwa ihe a ngwa ka mmezie nka ịghọtago. Mana ikwuru that nwaanyị you have to be submissive to your husband. I believe that ndị a na-asị na nwoke ya mma abụzile uru nyelu nwoke. No, ọ bụrụ ya like that. So na nchịkọta okwu m ị ga na-alụ ọlụ dị elegede dịka nwoke na ezinụlọ na-agbasi mbọ ike i-provide ma abịa n'ego you provide, abịa n'inyere aka je ozi n'ụlọ i help the woman, and abịakwa again na ịlụ ọlụ dị elegede n'elu akwa. Ọ bụrụ ịma ụfọdụ na-eje Viagra anyị nwawo Chineke anyị nwụrụ anụ mmiri ike adịghị anyị ji lụọ ọlụ Chineke si anyị ga na-alụ mmiri anyị were na bọtụlụ mmiri a na nnore na-egida ọlụ dị alụm n'elu akwa mma alụ ya ọfụma ka abụrụ nke mmiri nke gị na mụ adịmaghị mmiri ebe editin ndị eji ekwulu mmiri bụ natural strength giver. Ọ bụrụ maka ndị na-eji anwụ ọgwụ na-anwụ yọdago. So ị ga na-eme ife niile lụọ olugwu atụ nwoke na ezinụlọ gụfụkwa nwunye gị n'anya. Enwe anything na-ewepụ iru n'ilo mebi ụfọdụ oge ịmago ụmụ nwaanyị na-abụba bịa bayiche awantịlọ na ndị otu ịbịakwa ịma na nwunye gị amụgolugwu nwa n'one na one
nwekwere mgbe ọ dị n'ụdị a so ana o nwekwa ya ndị ụfọdụ na-enye ụmụ nwoke ndị otu anyị sịbara na nwaanyị arụ ya na-agbanwe especially ma ọ mụchaa nwa. Anyị ga-agba mbọ asụ ụmụ nwoke kaba arụ na-anagide ọ na-ewepụ China ụmụ distraction na-abịa n'ilo maybe ị ga-afụ nwaanyị ka dị 25 years ka dị 16 years ifu nwunye gị mana nwunye gị is going to 35 years or even go to this is ara ọmụchagolo nwa ịchọ ka arụfa buka mba. Ndewo. So as we work ka anyị na-agba mbọ idozi onwe anyị anyị na-encourage kwa ụmụ nwunye anyị ka ha bụkwalụ a submissive and a responsible woman. Daalụ na ụmụnne m. Ndewo nwanne anyị Peter ịgbara ihe ego na-eri o wee bụrụ ya ọ magburu onwe ya dịka isi kwuo ihe ndị imesagara aka buru ibu mana nke ikpeazụ nwaanyị mụcha nwa ihe kwuru eziokwu ahụ ga-agbanwe mana dịka anyanwụ ahụ na-agbanwe ị ga-akawa ahụ dịrị dị gị mma nke wụ na ị ga-agba mbọ ịmara ihe otu ahụ ọ na-achọ ka ịdọ ịkawa ahụ mee gịnị dị otu ahụ ka ọ hapụ ime gịnị ọ ga-enye aka mana ọ ma na onye ọbụla onye chọkwara ịgba n'iro ga-agba n'iro mana megodu nke ị kwesịrị ime hapụziere Chukwu okike abịa ma nke fọrọ nwanne anyị Chukwumilo gaa n'ihu anyị na-enyezi ndụmọdụ were nwanne anyị Sapi kwuru nkeji 5 ya werekwa ya bụ nkeji 5 were nye ndụmọdụ oge ga-ebidogo. Igbo ekene m. Ndewo. Biko ndụmọdụ nwere enyi yagodo ụmụ nwoke ibe m na mgoro ụzọ ndụmọdụ a n'ebe anyị nwa ụmụ nwoke nọ. Eziokwu maka ndị mere mistake ịmanwe ndị mee mistake n'ihe gbasara anụnụ dị na nwunye ije kpọrọ nwatakịrị wee debe ya n'ụlọ ọ cheziere gị aka mgba ịmaba ụkwa ahụ ejekwa n'ime nọ iwu na ị ga-eme ya ka ọ dị ka ọ kwesịrị isi adị ka ị hapụ ịnwụ n'elu ya mee gị ike rai maka ịnwụ echi nwa okolobịa ọzọ abịa pepere ụtalụ mmụọ ị bụrụ onye nwụrụ anwụ ị na-ana iyi ejekwana ije ṅụọ ọgwụ ọ bụrụ na ume adịrọghị inwenwu na arụ ume eji amụ nwa ọ bụgoro nke 1 minute ahụ wọsọ ịnyụ something pam ọgbaghala ngọ nna m ewu champion because ihe nwata nwaanyị ọbụla ị gara alụrụ tomorrow ya hụrụ na the only thing ọ nwere inye gị ka arụ ọtụ nna enwekwala nwụọ because olulu ahụ nọ dị ị ga-ekwochili ya enweghị ike ikwe ihe olulu Chineke gwuru hapụ ya enweghị anybody nwere ike ikwochi ya ọsọ gị burugoro AK-47 ọsọ gị buru Mark 4 imeghala ọla ahụ ị nwere ike ma ịma na ọwụ ume gị ịzere aka gị maka adị ama ị gasị ka ịkpụrụ mkpụrụọgwụ wee n'afọ iwuzi dị mkpụrụọgwụ etipịa gị wụrụ ya nwụrụ anwụ nke ahụ abụrụ ya ọzọ ife ọzọ nche egwu ụmụnne anyị ndị nke nwaanyị eziokwu na ọtụtụ ụmụ nwoke ụjọ dịfa ị na-abatazibe anyị anụ nwaanyị maka aka a na-akọ enwe ofu ibe mma gwa unu nwanne m nwaanyị bụ our only girl anyị nweziri n'ụlọ na because ada nne m nwụrụ n'aka nwoke ebe ọ ji ịnụ di anụkwa dị anụghọ di akọ stori ọ bụrụ onye nwụrụ anwụ azụgide nke ahụ ka anwa aga nke obere anyị nweziri na-abụ nne anyị nwere na be anyị n'afọlụ o jee ofu nwata nwa okorobịa si ebe o si bịa si na ọnya na ya na-abụ mgbe ana m akwadobe ka mkpọtụ ya ka ọ bịa ebe a ka anyị na ya nọdụ enwegoro ife ọ na-alụ n'obodo ọ bụla ụmụazụ nedebe ụmụazụ n'ọbara ezigbo ụlọ so abịa m n'anya ka m nere anya mfụ na enwe ọbịa n'efere mba ụwa ọ dee efe ọbịakwa n'efere ndị ụba ụwa ọ dee efe akpọ nwunye m ofu bọs ya nne ekwa Uchenna a na-akwado ịkpọ a na-achọ ka ama ka anyị esi kpọbata ebe ka anyị na-anọdụ ihe ọ dị ka enwekwa n'onye ọbụla na ya na-abụ ọjọọ nsị na enweghị ihe ọ gwara m sị ya na enwerọ na ya agwụkwa na ndị ọ ya agwa ndị nke obele ka ọ ya agwa ha nọ ndị nke ahụ ga-ejizi nwaanyị tụnyere m dị okwu maka ịgwa ya ekwe ya gwa m nsị oke mgbe m bịaziri jụba ese ọ bụrụ na enwe onye ọnya na ya na-abụ so ekwube a na ofu bọsị ya nwata nwoke akpọ m njụcha onye ọ bụ okwuo na ya chi ime nke eme nka si ya nsogbu adịrọ
o jee ebe a emesịa ife ọjị nke asị na a na-agba nkwụ agbasịa nkwụ nke anwa aga eruo mgbe a ya eme nke bụ nke ndị ọcha nke ndị oyibo so na white wedding agwa mfa sifanyere m nwee lụrụ m ndidi ka m batakenefu nwa okolobịa ka m nelugodi ya anya eziokwu na a sị na onye jebele ije jebele ndị nọ n'ụlọ ndị nọkwa n'ụlọ n'ụlọ ejebele ije mana ịma asụ na ebe mere ebe ede jibe nwere ọkwana kọndishọn mee krafish o jibe ndị ya maka ama m afụ nwanne m nwaanyị taa n'aka nwoke wee nwụọ so onye nke achọrọ nke ife mee izi ife mela ihe ma mbe kpọrọ ụmụ ya eto jọfụ ugboro ole ka ife ga-emefe amala ife nke ịta asụ na ugboro ịtọ ke ya ọkpọsị ya zụbụ n'ịba n'ọbịa nke ịbụ asụ na ugboro ịbụ ọsị ajọ nwa je nyefe ajọ nke ikpeazụ asụ na ofu ugboro ka ọ ga-eme ya na ofu ugboro ọ ga-eme ya na-amaghị ama so ekwuo m nwa okorobịa sị wedding ndị ọ dị tin okwere agba mfa nkịtị efe me na mụnwa anya anọzi na the wedding mana mma like ịkwado unu ụta mụnwa na-ama nọ onwe enye m ife nji kwado ya bụ ife mmemme fame ka anwa aga ife a na-agwa gị eru odo ọnwa ịtọ ka ịnọ nsogbu ebido nsogbu na-agwa gị na nwanne m nwaanyị ọnọdụ na nso ya na ọnọdụ ọ na-afụ ife o ji bụrụ nwaanyị egwu ahịa ekwe ya gwa this young man na ọ nọ na nso ya maka o mepe ọnụ kwuo ya uwe ebidogo ọ nọ na nso ya na nwa okolobịa ya bịa nye na ya arụzụ n'ofuru m nke nwoke jee na palọ jedina ọ bụ na ọ nọgoro na nso for 2-3 days or 4-5 days nwa okolobịa ya bịa nso ha wụsị arụ onye eji ụzọ akwa ha ji eficha arụ itu nwanne m nwaanyị ịmaga ụmụ kirikiri ife a na-apụtagasị o jesi apụọ ọ pụọ je gotesi ife bata mgbe o ji bata ka ya eli nri abalị and nwanne m nwaanyị m na-agwa gị okwu a ụgwọ taiga ka ọwụ ọ nwatakịrị na-agba mbọ ngwa gị na nwaanyị na-agba mbọ eziokwu ịma na be anyị akwụkwọ a na-agụ na be anyị wụ jos ka ọ bụkwa na agụrụ akwụkwọ ọ gụsịrị akwụkwọ nwetara ọrụ ọ na-azụrụ onwe ya afọ akwa from ife ọ na-enweta n'aka m maka mgbe ọ na-eje akwụkwọ akaba m arụ emeke m sure na iburu nwoke gwi ọgwa ya tụpụrụ oge ọnụ maka sa maka ka ebe ihe ị ga-eji akọmfidi ọkwa ego so onye n'ụlọ akụ ya ọ ma na-enwe ego na ị ga-enye ya aka nke dị n'ụlọ akụ ya so ka ọ nụkwa di ya nwa o buru dị mọni jebe di ya so ka m bezi okwu m nkenke ofu ife nwata nwokorobịa mezi wutelu m bụ na nwanne m nwaanyị a ọ bụla bịa na-agbụ ya n'arụ odulu nwanne m nwaanyị ọtụtụ ife emego odulu nwanne m nwaanyị pụta enwe ebe a na-akpọ kọntrol na Owerri kpọtue n'ụgbọala tinye ngwa ya sizi ebe a jebe ụlọ ọgwụ na ya nwa na-apụ na ya ga-anọsị abalị ise fụọ ya abata ọ nke anwa ka m na obi agba m njọ ife niile a na-emefe ekwere agwa m n'ọzi nwatakịrị nwaanyị na-anọ elu nne m na shọpụ ebe anyị na-ele nri mgbe anwa ụmụazị na-asa avụ ya ama m ka nwa si nweta ihe na m n'iru n'efere mba ụwa wee kpọba m si m brọda na-ekwe ife na-eme ogodo Uchenna ife Uchenna nwụọ akpọ m ọ bụla eziokwu akpọ nwatakịrị nwa okolobịa na alụ mbịa akpọ ya sị na kedu ife na-eme nwanne gị nwaanyị da-anụ ntị nwanne gị nwaanyị da-anụ ntị nwanne gị nwaanyị da-anụ ntị kpọọ ya ọzọ m sị ya nwoke m enwere nwaanyị na-anụ ntị nsị ọsọ ya bụrụ nke mụ na ya bi n'ụlọ mana ebe ị nọ wee daa ya hụ nwatakịrị nwaanyị ịbịa mee ịgbalụ nkwụ mee wedin ịfụ na ọ na-enwe nsogbu n'ime onwe ya iburu ya pụta ya dobịa na eki mee road ọpụrụ mmiri nne na-asụ na Owerri dadị ịtọ na ọsọ na ị na-apụ na ihe a na mkpụrụ ụbọchị sefi bata ka ọ bụla gbagbuzie ya ka ọ nwụọ nsị ya ma because of that ị dịrọ qualified ịnụ nwanne m nwaanyị nsị ma ebe na-agwa gị nwanne m nwoke from today chọbụ nwaanyị ọzọ ị ya anọ nsị eziokwu na ịnọ nwatakịrị a na m anọrọ ya mana mma abata ụlọ mbatazi ụlọ ịchọzi ịnụ nwanne m nwaanyị you come to me ụlọ ọrụ m ekpe gị akpe m gị enwe onye kwuru ụgwọ isi jenali adịmọdị ụlọ ụlọ njakịrị ka a na-agba ọnụ ka mbatazi ụlọ ọ mata ife a ọ wata ije mmadụ eji anwa fada anụzi taa agwa m ya na ọ ya aka mma na nwanne m nwaanyị nọ with me dị ndụ da nọ n'ebe ahụ nwụọ ọnwụ ike na-asụ na onye ihe akpa okwu ma ebe ọ na-afụ ya
so ụmụnne anyị ndị nke nwaanyị na-abịa na bekee biko nwoke ọbụla abịala ụlọ bịa kpọrọ unu kpọtụ unu mba ofesi biko kaba na-arụ mee nnukwu ike ruo unu ama na ọ da-adịsị izi eziokwu na ịbịago n'obodo oyibo nke izi ife nwoke ya akabagodo arụ meghe tụbagodo gị ime ofu ife ha na-akaba arụ atụbagodo maka ime awụ na-atụrọ gị ime at that time ibido kwughalịba n'Igbo inwezi ya lagizi ịtụ ime a ndewo mgbe a ka ọ ya fa ya ama na enwezi ndị nọ n'ilo ka nwoke a si na ba ya kpọtafa mma ndewo Chokomilo so enwere iwe just okwenwe ofu nkenke oge nna biko gbaalụ so biko onye akabara arụ kpọta nya malụ na ife a na-eme n'obodo ibe adịrị izi otu ọ bụla unu ya esinyelu nwoke aka unu enyela ya aka ụmụ nwoke anyị kwana unu ya ejisi ike enwere onye dị perfect enwere onye kasị eme na onye na-eme malụkwa na nwatakịrị nwaanyị unu na ya bi nọ mmadụ mụ ya so achọ ya echi afọrọ ya nwe ndị ga-eri arịrị ya Igbo ekene m unu ndewo nwanne m Choko daalụ nwanne anyị Chimaobi ụgbọ ya akụọ na kwarapụ biko gaa n'ihu dịka nwaanyị nye ha ndụmọdụ were nkeji na-enwere na agwụzi agwụ aga-amazi m gaa n'ihu gbuo nkenke achọghị nkeji nwanne anyị nwoke Chokomilo ekele m gị, Igbo TV ekele m gị, nwanne m nwoke P ekele m gị, ma ndị na-ege ntị ana m ekele unu ọfụma. Ihe dị na ya bụ na a sị na ntị gaa n'ihe abụrụ kọra ka ihe na okwu ede ka ọ gịnị. Ihe dị n'ihe a bụ ụmụ nwaanyị anyị bikonu ka anyị jiri n'ụdị anyị mere isi ọyị ka anyị jiri n'ụdị ndị di anyị mere isi ọyị ka anyị hafụ ị na-anụta ndụmọdụ na iro maka na ihe gaziri oke ka nwere ike ọma ngaziri oke afọ. Ụmụ nwoke anyị kwanụ oke unu mata na ụmụ nwaanyị echiche anyị na unu abụrụ ofu. Ọ bụ eziokwu na a na-agụ akwụkwọ n'oge ugbu a mana echiche anyị na unu abụrụ ofu. Mgbe ụfọdụ kwa ịkpọkenete nwunye gị anwa gwakeni okwu n'onu nke gị gwa okwu n'onu nke gị. O nwere ka esi agwa mmadụ okwu ọ bụrụ my father sị na okwu ị gwara mmadụ n'abalị bụ okwu njiju afọ ma nke isi ụtụtụ bụ okwu na-aba na brain ọ na-aba n'ụbụrụ. Okwu ịkpọnire mmadụ n'isi ụtụtụ okwu so were nwunye gị anwa na amamihe gị na ya rarụ nke ọbụla o jeghe were kpọchiete azụ jiri onu gị gwa ya okwu ịfụ nwunye gị n'anya maka na nke nọ n'iro akara nke nọ n'ụlọ mma. Ndewo nwanne anyị nwaanyị Chimaobi, ana m eji ohere a na-ekene mmadụ niile nọnyere anyị. Enwekwara m okwu m ga-ekwu tupu nchịkọta mana aga m ebugoro ụzọ kene mmadụ niile ndị na-ege anyị ntị, ndị na-agbasa nyawa ozi, na-ekene nwanne m nwoke Sapi mgbe niile ọ na-anụ ya, nwanne anyị Choko ọmarịcha nwaanyị Chimaobi daalụ rinne. Ọ na-akapụkwa nọrọkwa na ya nọrọ na ya o wee bụrụ ya ụmụnne m, anyị na-ekene ụnụ na iwepụta ohere nọnyere anyị n'ụbọchị nke taa na okwu anyị ji dị ezigbote mkpa. O wee bụrụ ya ntị na-anụ ihe dịka nwanne anyị nwaanyị kwuru awụ ma ha ka ugbu ata onye ga-anụ ihe ga-anụ ihe. Mgbe ọbụla ọwụ nwoke ma ọwụ nwaanyị hapụrụ mmadụ niile nọ wee sị onye a onye ọ fụrụ n'anya kpọta gị n'obodo oyibo maka nwoke na-akpọta nwaanyị, nwaanyị na-akpọtakwa nwoke, biko dodododo asịla ka imeju ya. Ama na mgbe ụfọdụ ọ naghị awụ ihe mmadụ na-ebu n'obi na ya bigaruo n'ọhịa ọ ga-eme na ọwụ ihe na-akpata ihe mana ọ maka ọdịna. Biko kawa ahụ mee ka ị nwee ike mata na ọwụ na ịtụọ mmadụ mbọ na ịtụ onwe gị mbọ ọfụọ ụfụ ịtụ onye ọzọ mbọ ya wụ na ọ ga-afụ onye ahụ ụfụ. Ihe a na-akụ ekwukwe n'ihe ahụ ka onwe ike wee dị mma maka na ihe ọwụ na mere n'ụwa
anyị nwere ike anyị agaghị erite ụgwọ ọrịa tata, mana nke bụ eziokwu bụ na echi anyị ga-eritere ụgwọ ọrịa. Ihe ọwụ na anyị na-eme ma mgbe mmadụ ọ na-ahụ anyị ma mgbe mmadụ anaghị ahụ anyị, Chukwu okike abịa ma na-ahụ anyị. O wee bụrụ ya dịka anyị wụ niile bụ ndị Igbo si dere, o nwere emene na eji wee mara anyị. Ma mgbe anyị nọ n'obodo anyị n'ala Igbo, ma mgbe anyị pụrụ apụ, anyị kwesịrị ịgba mbọ hụ na anyị wụ nnu atụfughị ụtọ anyị, maka nnu tụfuo ụtọ ya ga-edikwa n'uru ọ bara. Ebe ọwụ na anyị nọ, anyị ga na-egosi dịka ihe ji wee bụrụ ndị Igbo. Ihe eji mara ndị Igbo wụ na anyị wụ ndị na-enete ezinụlọ anya, ma nke nwoke ma nke nwaanyị. Biko biko, ọ ga-adị mma, asụsụ na omenala Igbo ga na-adị. Anyị na-ekene ụnụ n'ịkwado anyị. Anyị na-asị ọ bụrụ na sọsọ gị wawa onye ma maka Igbo TV, kọsara ya ndị enyi gị na ndị ikwu na ibe gị, mee ka ha mara. Ije n'ebe a na-akpọ YouTube, pịa aka, maka mgbe ụfọdụ ọ ebe ahụ ibe anyị na-ebu ụzọ tinye ihe tupu ọ bata n'efere mba ụwa ndị ọzọ dịka Facebook. Ịpịa aka hụ na nyawo ozi na-aga n'ihu. Anyị na-ekene ụnụ wee na-asị ka ụfọ ji fọ ka ụfọ a na-afọ. Onye anyị fụrụ tata, anyị ga-ahụ ya echi. Mgbọsị nta anyị ga-achụ na Owere nche. Tupu m apụọ, aga m eme ka ụnụ mata na ọ na-amasị gị na-esonye n'ihe anyị na-ekwu. O nwere ekwentị na-agafe ebe a, were ewezitere anyị ozi si na iwu onye dị otu a na isi ebe a, na ọ ga na-amasị gị na ị na-esonyere anyị. Anyị amara otu anyị ga-esi were dosara gị oche, maka na nke eziokwu na ndị na-achọ ka ha na-esonyere anyị buru ibu. O wee bụrụ ya wụ na a sị na otu anyị si emekwenye ewu onye buru ụzọ, a sị na anụ buru ụzọ ga-eme gịnị? Ga-aṅụ mmiri ọma. Daalụ gị nne maka ịnọnyere anyị. Anyị na-asị ka emesịa nụ. Daalụ.